Wolo ifenna bala nze ibo onye ọkịja. Wolo nwanne m ife dị mma ke ncha bụ ụmụ ọfịs m dị ya Aikomo Aike Injinia Egemuka Watch Columbus Sinedu Elijah Makpo Agwezu Amwehia ifenna na-ebe onye ọbara wolo abambi atachie good luck Henry Pitapa Grace Priest Eche Ajawu Nosco Smart Multiple Kings Mark Madabuchi Ability Lawrence Gwim Man of Nigeria Tijo Kabaga Jagaban Junior Melody Baristus Dio Isi na Malay Kaifene Men at Philippi Anuelo Biroti Kuya Harry Cyril Ejikewa God handmade God handmade okay the mandate Kaifene Men Ojo to live with this motor Ojo to Mark Paul Kaifene Men at Berlin Germany Echajagu Chris Priest Onyebuchi Kenneth demanded Billy Samuel Emma Obi Bonde Slave Melody Varisus to you Kena Dubai Ifanye Emmanuel Ifanye Emmanuel Kaifene Sinelo what if you ever present a picture from your profile? I'm no more as an attack. The hi. Hello. You know? I can never know. How fancy I don't know what I got. Office in the Nasaba. Obi Victor. Samuel Kaf. Nika Charles Prince Charles one CBB iPhone one can be when you Abraham Moses as Moses Nabu Pabo na Uzoba Lanso Cambo office map then so I'm going to see you. The good Igbo no. Aye! We forgot Igbo. Aye! Now go as a van. What was your you go book Telugu for 200,000 naira. Ijegia 200 baht. Ijegia 200 baht. I won't tell you. Oh, if open here. Hey! So I can't see a gauge. Nejumaya desili and we get in 200,000 goes. So the Peters and one Julie no. Julia no William Lever. Ozogo. As you be Ken and Dubai, keeping the Bobina Brown, Billy Samuel. So, if a man, I come as a Campuchian, I'm both for that, I like you. How could you ever draw much? So, enough for the Okun I am not, so I draw much. So, God, Obi Victor Nasaba. Ebatasa be bomb na. Ebatasa be bomb Kaimakia. Should be an office, yeah. I will show you the office, yeah. Maybe I came from my office. You tell me. You can go see. Can you call it now? You can go see. You think? Abalo Michael Afuma, CJ Glory, Popo Bayon, Anthony Chupu, Julia, no. Anthony Wandam, Noni Trust, Loya, okay, Ifebueme, Anthony Chukuma, Boho Benji, Lawrence,
Wim. So I gbapụ ọsọ n'ife anyị bịa na time adịrọ. Ka anyị were ya ka o si wee dị. M na-egosi unu around mana ọ ma ife niile dịsi oke etego. Aka ji nwayọ na-eti isi one by one. Enwere m ike igosikwa small ndị YouTube chere ngosi small. Mana aka na just akwa ifuru ya. Aka nọ na ibene. Akara so when I'm na ngwara nkwụ na-aga wetuo wetuo nwanne. We are still coming now. I'm calling the phenomenon. Ese ndị fine one elibere ezigbo mmadụ. Okeke Bele, Tewechukwu Abada, Zidane Ahmad, Shady GC, Olisko, Watch and Dolly, Nzo Kiga, Chef of the office, MSN this year. I can happy, okay. You go get office phone, you say, everybody. Office phone. No, Madam Mode, office phone number. What are my number? Jolly. Jolly. Itodoka. Chicken Israel. Arinze ọfịa Francis Okwuchukwu. Nwanne na ihe na-eme ndị Igwe nọ n'Orlu zone n'Imo steeti na n'ife ndị Igwe ndị kpọrọ onwe fi Igwe bụ the custodians of tradition and culture n'ala Igbo n'Orlu zone. They are well gossip. We display show of disgrace. Kito odogo ya wana ya kwefu ndị Igwe na ya ajọ ahịhịa. Agụụ dị fa na-arụ. Fa nwere oke ọchịchọ, fa dị greedy. Fa nwere ozi integrity. Na-aga ebe nna ọsọ aga ebe ndị Igwe na ebe nna ekwu na. In fact, aga Igwe obodo ya dị ebe. Ndị Igwe kita elego ifele n'afịa. Igwe kita abụrụzi Igwe anyị ma before. Most of ndị Igwe enwesị kita abụsị ndị ahịhịa. Anambra State ka o bido. For example, Imo State nwere many autonomous community. Na anyị nọ n'ifefa nwere bụ 209 autonomous communities n'Orlu zone ahụ. And about 209 traditional rulers. Now, Obuno Hope Uzodimma kwụrụ ụgwọ fe wepụta wee mee ife afa mere. Kedu people integrity? What is integrity to you? Fe nwe ezie na anyị fụrụ Igwe ka Igwe na ndị otie nọ. Igwe wee na-aga ọfọ. Program a mbịa man no for long because o nwere ka ọ dị mbịa na-aka akụkọ ndị na-enwere integrity. Chefuo na kingdom a nọ under you. The whole people nọ under you are looking up to you when it comes to tradition, culture, values. Before when you will keep morals as number one citizen in that community. However, since how many years? I know Papa na Imo State. I am from an assembly of Igwes, His Royal Majesties. Kafamel assemble
tie ọfọ n'ala wụọ ọjị ka nzu ka edo kwuo okwu kwubie okwu n'isi ụmụazị Imo steeti si n'Orlu zone gọọlụ fọfọ ndụ ọfọ ọganiru kwubie okwu n'isi fa na ọ ga-adịlefa mma kwuo okwu n'isi ndị ebube agụ kpọọ gọvanọ dọọ onye aka na ntị femenwuri out of fear. I pụtara Anambra State few years ago oge Willie Obianọ na o wee bụ na Willie Obianọ na injinia Atọ Ezenugbo na-amazi aka Atọ Ezenugbo bunyesia som ndị igwe kwụ na side ya jeep gọvanọ Anambra State mgbe a Willie Obianọ mapụ ego jeep bunyesia ndị a 50 million n'ego one ndị ego ndị Anambra. Kedu ife ndị igwe na-emela anyị na Anambra? Nothing, no contribution whatsoever. O nwere anything fa na-eme attract na community ha ka ịbata na community ka asị n'igwe attract the project ya from United States, from China, from India, from Japan, from different countries. O nwere nke ị ga-afụ. O nwere ndị rural community project ọ bụ na igwe megoro attract ayọ kafa na ya na control fene ha quest for money anya ukwu greed sabafa koma. Even for you to come to the palace of Igwe bia table your matter you ga amakwu for ga cost to go to come. Most of those people all over Igwe self ebi ọrụ na village ụfọdụ nọ si ọrụ Igbo n'ugwu Hausa Abuja Lagos ebe ọ nọ wee na-achị kingdom ya. Shameless people here and there. Igwe net igwe yiri skirt buru okpuru aka ụwa niile buru n'isi ndị a wee kunye wee na-aga ọfọ wee sị na fa niile bụ ndị igwe na fa kwuru okwu na Hope Uzodimma na onye ọbụla ga-atụnyere Hope n'ekene igwe na-eme campaign. Ebe ndị igwe pụta campaign kedu ife anyị ga-emesi? Igwe na-eme campaign on the line na community ya kedu ife ofu Hope Uzodimma na administration ya wetara? Orlu zone ahụ dịka zone na-adị. Unknown government were everywhere. Unknown government terrorize everywhere. Insecurity na Orlu zone. Many families n'ebe akwa, nothing is right. People were also buffeted for fear of their lives. Give Igwe put a call for now. Igwe will he you got off on this thing for for divine protection. And what if you oh, I put him a Hope Uzodimma campaign. So I won't knock a hope with your campaign. If you don't ever go on Igwe, are you not ashamed? Look at your kingdom. Mekene your kingdom. Agwa mono overseer na ọrụ akụkọ ndị igwe n'aka. Ndị ji ọrụ kịta bụ ndị PGs, president generals. N'obodo na-aga n'iru na-abụ ndị PGs. Ndị igwe emebezi si na omenala banyesia na politics. Politicize our tradition and culture. Ebe ala nọ wee gbasịa m ọgọ. Ebe ala nọ wee gba mbụ na igwe a na-ekwu ife a shamelessly amụrụ ka esi aga ọfọ alụ emego ndị Igbo ke ndị Igbo agbụgo igwe ịmụrọkwu ka esi aga ọfọ ọ bụrụ nzu ka ị kalụ na ị ka nwụrụ nzu igwe maka esi ama nzu ọ na-ekpunyere gị okpu n'isi ịma nzu na nzu na represent purity amalụ na obi dị ọcha igwe anya fụrụ ọkụ ịmalụ nzu anya fụrụ ọkụ edo ka anado ka ọ na-anyị Orlu zone ahụ ekwesịrị ọka odo edo ana ahụ odoledo na kedu ife na-eme na Orlu na kedu ife na-eme na Orlu ana odoledo na ana Orlu kịta ana Orlu odoledo what is happening in Orlu? What ife na-eme na Orlu na men gbara ọsọ na boys igwe ego agbafusi for fear of kidnappers. They went away. So ana Orlu dị ọkụ na-acha di ya Orlu niile a igwe nwere mgbe afọrọ ụlọ ka ụnụ gbakọta gaa ọfọ ka ana Orlu dị mma ụnụ agara ọfọ ka ana Orlu progress ya
Unu agọrọ ọfọ ka arrest ya the situation na things were getting out of hand. Yo, so shameless of you. Ife niile kpọrọ onwe fa ndị Igwe iPhone na that video. You were see na at the end of the day na ọ bụrụ na o nwere onye ọlụ tụnyelụ Hope Uzodimma na onye ọbụla ọzọ ọfa ga-atụnyelụ na anyị a amadịlịfa na mma Igwe na-edara ya otu esi mee gị Igwe di ya ọmụnwa bụ eze ụmụ iyo Igwe esiwala ọnụ Igwe ịdalụ nke a ihe ekwunye ya ana ezodo ọkpa ga-achụgharị gị anyị a ga-ele gị ọkụ o nwere ọka ikwu nwuo ya onye ihe na-ekwu ife abụọ ntụ gịnị Hope Uzodimma ị na-akọdo mpịtị mpi ya Igwe how much they pay you? O nwere ụmụnne anyị na-abụ oge a ikwu okwu atị a na-ajụ anyị how much they pay you? Ndị Igwe asị m ọnụ how much they pay you? Ịmakwalị na ife enwe bụ demokrasi. Ọchịchị onye kwuo uche ife na-asọghị sọlụchi nke sọlụmụ sọlụchi ọ bụrụ iwu bụ na mma tụnyere Hope Uzodimma. Hope anyị sisi onwe etụnyere ya mbụ Igwe etụnyere ya akwụkwọ na nke mbụ ya na-agwakwa onwe gị eziokwu nke mbụ atụrụ atụ Igwe ọ etụnyere Hope etụnyere ya o win election from first, second, third, on a fourth goes Supreme Court overturn everything. Achụ onye nke na-achị achị were atinye di ya Igwe kedebe ibedebere akwa ihe melụ na that era ka esi wee wepụ a duly elected governor of Imo State. Igwe, what did you say? You said nothing. Hope Uzodimma abanye Igwe kedu ife ọma melụ na Imo State eri oge Hope ji wee banye kedu former men or investors but as in Imo State Kaira Orlu zone Owerri municipality gịnị na media ke development efu n'ọlụ iji asịsị tụnyere ya Igwe ife na emekwa ife na onwe ya ga-agwa eze ga-agwa eze okwu mụnwa bụ eze ụmụ iyo ọmụnwa bụ eze ụlas Igwe ife na-adọrọzi n'iru ile gị ya kọpọ maka ego ndị Kristian na-edekwa ntị ono si na Keravia ka afa nwanne m Jacob Ịsọ n'olelu birthright ya maka porridge na Igwe unu edego pride ya lee Igwe chip unu custodian of omenala unu ma ọdịnala unu olegi lee ya Hope Uzodimma unu audition of unu kadị unu ji ekite onwe ike bụrụ osisi achala sef ka apịchala debele unu original one self ikekwe gọvanọ eburu gị aja eje dọbịa na gọọmenti ọfis ụtụtụ ọbụọ ya kaikai n'isi ụtụtụ ọbụọ ya kaikai n'isi isi ala ajụ oyi na gọọmenti haus alịlị egbu ha achọba m iweje na nke ikenga n'ebe ọnụ mebi ka mgbe n'ebe ọnụ mebi n'Igwe gọvanọ ọfọ gọsịa onye kpọrọ onwe ya Igwe ọbụba ka m mere program few days ago mmesi ife a ga-eme video I go blast all of them ife dị ka Igwe His Royal Majesty do na autonomous Igwe ka abụ original anything autonomous abụrụ original ị na-aghọta onye ọbụla Igwe autonomous bụrụ original fake na ọ bụ Igwe ị na-azụ Igwe na ka be nna gị Igwe ya eme autonomous ibe dị ka Igwe obodo niile na-edegara anya wee gọba ọfọgọsịa wee si n'afa nna na nwa na mmụọ nsọ ifele mukwe Igwe ifele emechi nedogo n'afa efughị ya n'ibu fake Igwe n'ibu fake emere gị import ya o nweghị ịma na omenala anyị eburu onye omenala ụfọdụ bụ Igwe nọgide Lagos ọ ka St. Michael ọ ka St. Timothy St. Paul
ka gịrị ihe niile a gbabata maka na o ji ego gbajie were igwe nye ya ka ọ na-eko n'ọbụ igwe. O nwe ofu mkpụrụ omenala ọma, o nwee nke ịfụ kalụ nzu ọma ka esi aka nzu, ọma alụsị nọ na be nna ya, ọma ka esi aka nzu. Onye ka ọ ga-akpọ? Ọmalive ngeneli nakpu, ọmalive nyere udo, ọmalive ogwugwu na-eri, ọma efe ụlọ asị na-eri. Alụsị niile nọ n'ala Igbo onwe nke ọma azịa, ọma nke ọma ife a na-enyefa. Ọ bụrụ na ọmụ ife ndị egwu ga-adị ya n'anya, ọ ga na-akọ ife a. Ụmụ Igbo emesi mpọtụ na Lagos, ụfọdụ Abuja, etu a ka esi mesi afọ mpọtụ bụ anata si na fa abụsi igwe na dogaba si igwe akpọ igwe enwe fancha niile o nwere nke bụ original. Ọ ya appointment, igwe appointment, emekwa anya appoint, achọrọ ya igwe certificate a na-eko vụna ọ bụ igwe na-enwe ofu mkpụrụ ihe ọma na omenala. Nedu Uzodimma Hope Uzodimma ka ngị bụ igwe ji awụ onwe gị n'ala. Nekere onye ji awụ onwe gị n'ala, onye na-ese ndịrọ ndị ahụ ọ na-achị, malụ ma obi ọ dịkwa fa mma, malụ how they feel, send. Ịmakwụfe bụ na eze nwe ọha nwe eze, but unfortunately ife ndị abụbụ igwe fa abụrụ eze. Anyị ga-ahụtakwa ife dị iche na eze na igwe, fa abụ abụrụkwa ofu ihe. Fa abụ abụrụkwa igwe na eze abụrụkwa ofu ife. His Royal Highness na His Royal Majesty abụrụkwa ofu ihe. Ọkwa ka ị na-aghọta ya. O nwere nke na-abịa extra high. Your Highness, ositọsichala igwe oneko igwe just ukwu anụma ọ tara isi. Many people adago n'ala Igbo ebe a na-azọ igwe, ebe ọ chọrọ ka ọ zọọ igwe. Ị na-abụ igwe, ị na-nwa azọ n'igwe anọ na ịzọta ya nke ihe emere ndị mmadụ just ka ị na-aza n'igwe igwe. Ego pụta na gọọmenti ibuba ịdị ya ndụ vouch afọ ndị nọ n'obodo unu. Ị nọrụ ndị ụka na kọmiti atrocities na community. Ọ bụ igwe na-achụ nwaanyị, o nwere igwe anya dị, igwe niile la kasara na-ala ga-eri ọhụrụ anyị na ha na-azọpụ nwaanyị azọ. Ma ndị di ha nwụrụ anwụ aka ha ji, ma ndị di ha ka dị ndụ aka ha ji. Ndị igwe yoo ụfọdụ ndị igwe ebubu kọmputa set igwe laptọpụ maka chi. Ụfọdụ lere ifele n'afịa. Most of them na-atụ ọrụ maka chi, ụfọdụ na-enye aza. Ọ bụgoro anyị na-achị sef, ọ bụkwanụ children na dị ọrụ dimension na mba kịta. Ịkpọ ọ dị gọvanọ jụọ ya, ọ bụrụ children n'ọrụ a, ọ bụ anya mụ ife ọ na-alụgbu bifọ. Ya ka nkọwalụ nsọ ntị. Ọkwa efu mmadụ na-efu na-eko ma gọvanọ bụ ibe niile. O nwere kọmuniti ha si wepụtasị pachas na kọmuniti jupụta and etu onye dị ụmụnne ya ma ike birokwa n'ime etu onye dị ụmụnne ya ma na-ebu gọvanọ emere na ya mụrụ odide na-alụ anyị maka ọfụma. N'ibu igwe emere na ya mụrụ bife ibulu igwe. Ọkwa nwe ndị gara agụ praịmarị skuul go sekọndịrị jee yunivesiti. Ụfọdụ igwe bụ bọyị kapa gba anyị masịrị ụnụ mara ọjọọ bọyị so ọ bụrụ na anyị kwuli ọ dịka ya sị. Ụfọdụ igwe bụ laptọpụ. Ụfọdụ gọvanọs ka na-apị ife ọpịpị, ụfọdụ na-akpọ ọrụ kama edebezi ụmụazị kulo dan. After all, mmadụ na airport, mmadụ na River Niger, mmadụ na National Stadium. Ụfọdụ yi akwa ndị amị, ụfọdụ ibe niile a na-alụ ya cool down. So igwe pụtara wee na-ekwu ụdị okwu a. Igwe pụtara wee na-ekwu ụdị okwu a. Igwe anyị ma ebe isi alịpụta na ha. Onwe onye bụ ụmụazị. Igwe agbọchide mpe eyi. Igwe how much they pay you? Onye ka ibuba. Igwe ọbụma na-achọ ọlụgụcha etu ka ya na onwe ife a na-akpa atụke.
ntụke mana emere na-emere anyị igwe ụbọchị onye ọbụla ga-apụta na ife ikwesịrị ikwu ka anyị gbazie elu n'ọrụ oyibo mere ụnụ ncha niile ebe a na ụnụ ama ife a na-ekwu na onye bụ igwe asị otu ya nọ na ị ga-anọ n'etiti nya ka eji nwee ibe a na-akpọ ọra na eze. E nwere ọra ndị mmadụ nwee ndị eze, nya the gods of our land. Ife ịbụ bụ mediator between the people and the gods of our land. Ife ọma na-abata n'obodo ga-esi n'aka gị, ọ gị kwesịrị ide mediate. Ọfụ ya na-aga ọbụ ka obodo gị na-aga n'iru, ka ọnwụ ike pụọ, ka agụụ pụọ, ife isi ike pụọ, agaghị n'iru pụọ. Ndị ga-esi esi bata ka emebie obodo. Igwe ị ga-eme kichọ na-elo with PG ka a chụfuo ndị ọjọọ, ka obodo gị nọrọ at peace. Igwe ebe ka ị na oge amụrụ Izombe ọkụ. Izombe ọ bụ n'Imo steeti ka ọ nọ. Kedu ife ikwu mgbe oge ejere bụ Ugochi nyere je gbaa bịa ọkụ ikwu gịnị? Ikwuo nna o nwere ife ikwu. Onye na-atụnyere Hope Uzodimma anyị a wee ya nke a mee ya igwe ya ikwu ya eme ndị mmadụ bụ gị ka ọ ya eme. Ngị na ndị igwe niile ahụ kwụ ọtọ wee kwuo okwu a na Uzodimma ga-ele ụlọ ọkụ. Igwe onye na-ekwu bụ eze ụmụ iyo anaghị Uzodimma na Imo steeti na anụ ọrụ a igwe anaghị agacha gị ọkụ. Ịnwago ndị mmụọ aka, ịnwalụ ndị mbụ na ndị egede aka, igwe ghọọ aka ka ịghọrọ mgba, ị ga-afụ ife ga-eme gị. Anụkwa ndị na ụmụazị jee na onwe ka esi wee jee bughasịa mụọ ebe a na ebe na ọkụ. Nke a bụ bigini, nke a bụ ndị mmadụ ka na-eme. Ndị mmụọ na-abịa ghọọ aka ka ịghọrọ ọkụ ya esibe mmụọ wee chaa gị. Ebe ọ bụ na ọfọ ị ga-agọrọ ụmụ be gị ka ha gaa n'iru. Igwe na-eme impose on them. Maka gịnị ka iji eme impose? Ọrụ onye olulu ka ọ tụnyere Hope Uzodimma ọ tụnyere ya. Ife akpọrọ ya bụ elekshọn. Onye ọbụla ya eburu PVC ya wee pụta. Onye lulu gị tụnyere ya. Igwe maka nke a onye m ga-atụnyere efu nwoke anụnwa nke a ebere aka ọnya ga-achị Imo steeti. Efu nwoke a bụ ofu aka ọnya nwa bụ onye ga-achị Imo. Ọ sị ọ bịa na ọya achịta mana ọya ga-achị Imo. Igwe nke gị anụgo wọk ị ga-afụ ya. Ọ sị a na-awa ọchị, ọ bụrụ na nwa ya nwoke na-awa ọchị jee gwa nna gị ọfọ ọgọlọ ọ ga-agọgasị ya or else ọkụ ga-acha famili a. Ọkụ ezinụlọ niile ndị igwe a si fa ga-enwe problem. Nna ịmakwa ife bụ right of the people. People nwere right to their own choice. Allow them to choose who they want. Stop imposing on people. Nke ị ga-agụ ụdị ajọ ọfọ a n'isi ụmụ mmadụ. Maka gịnị? Have the people not cried enough? Ọsọ ndị mmadụ gbara n'obodo ahụ ọ nọdịrị enough? Many people nọ in America jụ na fama anata. Some nọ na Western world niile si na fama anata. Even Africa ebe a Lagos steeti ya Abuja different places ụmụ be anyị ada anazi ụlọ. Ife ọma niile kwesịrị abịa n'ala Igbo ada abịa. Otu a nọ na ọyị nwoke na-eme ife na ọdịmbịa onye obịa melụ MC ngwa ya na ama eme ego m kwesịrị inwe mme enweta ya nya nwe okeshọn ya pịta ọlụ anya pịta ọlụ. Onwe ebe ị nwere akwamozu ije egwu a na-atụrụ. People will not come. Igwe kwuo gịnị gbasara ya? Kedu ife ikwu? Kedu mbọ anyị na-agba ka ime ka eshọ a restore kwalụ hope, a restore faith in people, ka I believe ikwe once again in the land of their birth. Igwe iburu isi na-abụ ofu mkpụrụ isi ka ibu etu esi mụọ gị si n'ike nwaanyị pụta, etu a ka onye ọbụla si n'ike nwaanyị pụta. O nwe ihe iji ka onye ọbụla na o nwe onye ị na-enye nri. You are not feeding anybody. So gị na ezinụlọ gị ka ịma iwe pụta wee na-aga ajọ ọfọ. Igwe na-edarị ọkụ ga-acha gị. Ife anyị ikwu ga-eme ndị onye na-atụnyere ọrụ ife a ga-eme gị igwe. Anụ ụmụ ọ ga-emefe affect except ụmụ ọ gbachapụrụ ya n'isi fa kwuo na fa kwụwa witi nna fa na nke a. Nwe ebe dị na Baịbụl na a ga-eji ajọ omume ndị bụ nna leta ụmụ ha, letakwa ụmụ nke ịtọ na nke anọ. Ọ dị n'iwu Jehova na 10 commandments Jehova. O kwuru ya, I will visit the sins of the fathers upon their children
down to the third and fourth generation. Ọ ife okwu wee kwuzie na a ga-emelụ nna ụmụ abụọ na ọgụ iri nya 100 generation ebele bụ ndị nke na-afụ ya n'anya na-edebigo onye n'iwu. Ịfụ ya n'anya, ịfụ Chineke n'anya abụ ịfụ mmadụ ibe gị n'anya. You feel for the people. When your people cry, you cry with them. When your people sorrow, you sorrow with them. When they rejoice, you rejoice with them. Family Igwe bụ na ị na-ara out for your people. You want the best for your people. Ị na-agagharị n'obodo ndị ọzọ fụ ife ọma dị n'obodo a, ịgba mbọ ka ọ bata na nke gị. Onwe ife ọma efu, ịgba mbọ ka ọ bata na nke gị. Onwe ebe ndị bi na saịdị bụ unu, o wee bụ na mmiri. Nna ehe tụrọkwa m Baịbụl na slave book ka ọ bụ akwụkwọ ọbụla ederede. Onwe ife edere ebe a dị mma, iwere ya mee reference. I don't hate them. Mana ife ị ga-ama bụ na akwụkwọ a bụ slave book. Ịsa m hetiri Baịbụl, I don't hate them. Ọ mmadụ dere ya eje nwere ife dị m mkpa ebe a wee mee illustration. Iyetego n'ebe Igbo ị na-aga n'obodo gị ha dị nsọ gị nwa anaghị aga ọfọ na-abata n'ọlụ ahụ. O nwere ebe ị ga-eje ifu na o nwere ndị mmiri zosie flood na-enyefa nsogbu. O nwere ndị mmiri na-enye nsogbu. Ọ such place ka ọ ga-abịa n'anya itie mkpu gọvanọ bịa na ụmụnne m na mmiri na-agbagbu ha in my own kingdom. Ịkpọ ụmụazị obodo unu na-emesi ọfụma na mba fa atụkọta ego ewere ya dozie ebe ahụ dị mma. Igwe ije na some rural areas n'ogbe ị na-anya fụ na o nwere ebe a na-enwere ụlọ ọgwụ ebe ụmụ nwaanyị na-amụ nwa, maternity home. Itibe mkpu alụọ ogologo họlụ ga-ebu ibu kewasị anya achọ dọkịta isi dị mma na-abụrụ ndị a na-alụ ụmụ nwaanyị aka n'ike edebe chọọ nurses place ebe salary ka ha na-serve interest of the people. Ọ ife stand for as igwe obodo. Ọ bụrụ iji na-agọlụfe ọfọ ọnwụ na-agọlụfe ọfọ na ọkụ ya chagbufa gọlụfe ọfọ na anya ma abafa maka na m atụnyela onye nke gị. Igwe, this is your candidate. Ihe eje impose your candidate on everybody. Maka gịnị? Kedu ife ndị gọvanọ a mere n'obodo gị na-atọ gị ụtọ? Kedu ife o webata n'obodo gị a bụ ife iji ekwu okwu a? Gịnị ka ịfụ? Igwe factory na one ka etinye, company one ka etinye dị ya. Kedu parastatal of the government na-alụ ọrụ na that Orlu zone community guy? Ị na-agba anyị 200 and gịnị nwere di ya gịnị na-arụ ọrụ n'ọrụ? Autonomous leaders ka rural gịnị ka ịkpọrọ ya highnesses na kedu ihe a menwu? Kedu ifefe a menwu? O nwere ifefe a menwu? Ife na-emekwa unu Nnewi ọ bụ obe mmadụ. Nnewi ọkwa be mmadụ ma ebe ọ bụ ka ọ dị ka Nnewi. Ife na-ada eme unu ọrụ mmadụ bụ ijegokwa abịrịba. Igwe mee travel ji abịrịba na abịrịba ọ bụrụ western world, ọ bụrụ na west, ọ bụrụ Kalaba. Abịrịba na ala Igbo jee dị ya ka iwere anya gị wee. Igwe Kalisto Oluchi nwanne m ha onye ka m fụ ha enyi nwa ụmụ agbara na UK, enyi nwa ada si Enugu ukwu wee pụta ndị nwunye ndị ọrụ Ifite gịnị na-eme ijegide wee lue abịrịba Ọhafịa iwere azụ daa ifu obodo isi kpakọrọ ọnụ development ada agba ụmụ nkịrịka wọz a na-agba very quiet and silent people fa na-eme mkpọtụ ije ebe fa iko kedu ife mee na bunu o were ka ben ụnụ gbajesiri jezo nọrọsịa na-eme ihe a na-eme. Ọ dị mma eji Owere akpata ego abatazie edozie n'ụlọ ụlọ ahụ a ga-abịazi edozie ka e nwere sekuriti unknown gọọmenti kampụ everywhere. Igwe ekwu gịnị? Egwu ekwa gị kwuo okwu ka ndị unknown gọọmenti hapụ iburu iche na backbone inwe bụ gọvanọ. Igwe na ịma ihe na-ekene gọvanọ ka iji nwere hope maka na afịa hope. Ife onye ahụ efuru bụ politishan. Ejiro ndị politishan na-enwe hope eji ahụ ehiri isi. Onye ji politishan nwee nchekwube gba aka. Onye ji politishan hiri isi ụkpọrọ ka ibu
makwa bụ politiks n'elu ka o si banye gị bụrụ gọvanọ wee were ọnụ ya wee kwue wee sị na ọ bụrụ siti ya ọnọdụ ya ka mmadụ ga-anarị ya kama sị na ya siti ya ọ dị redio o nwere ike eke Imo steeti ịtọ dachi enwere isi mmadụ isi 3/4 kwụ ụgwọ debere ya wan gọvanọ Uzodimma ọ dị ajọ min gọvanọ Imo steeti very min ọ na-abụ ụdị mmadụ adị min na ka iji wee na-asị na onye na-atụle ha ọlịa wee mesị igwe ka anyị bịarị na nke na-eke ewe m iwe obodo esi n'afa nna na nwa na mmụọ nsọ. Igwe onye bụ nna gị igwe bifo echie gị igwe akọwakwalụ gị ọfụma the role of igwe na igwe bụ mmụọ na-afụ anya. Igwe bụ ndị mmụọ dị ndụ a na-afụ anya na igwe nọgide nọsịa n'ụwa na igwe ada anwụ anwụ na igwe nọsịa ọnaba. Igwe akọwara ọlụ ifere na ibu fake ekwesịrị ịnapụta gị okpu a mụọ ya ọkụ ka o doo anya you a fake na-edogo na-agọ n'afa nna. Onye bụ nna gị who is nna gị na nwa ya? Onye bụ nwa ya? Nna gị mụtalụ nwa God na-amụ nwa nke ahụ so na God na-edu ndị anyị na-aba na ya n'Igbo ana Igbo na-ebilidizi nke ikpeazụ ya o n'afa nna na nwa. Igwe kpọkwuo nni enu afa nna na nwa na nne ka enwe nna nwee nwa adị enwe nne nwee nne nwelụ nna ha alịlị egbu ebo njọji n'ụwa orie eri ka nsọpụrụ wee na Igbo n'ụlọ agwụgo ana m ekwu ya na-eti mkpu na-akwa agwa yeghe na-agwa gị ya onwe ezi fefọ n'ala Igbo omenala anyị etipịago nwe ezi fefọ ebe igwe gọlụ gọọ n'afa nna na nwa anyị na-eche ka ọkpọ nnie ọkpọ mmụọ nsọ ha nche tigbalụ amen ife eji mara Igbo biko ife eji mara Igbo. That is why that nobody will ever take Igbo nation serious. Hello? How are you? Come in. Nobody will take Igbo people serious henceforth. Go and buy them for yesterday. Get come along. I went to Vantage. Mwaga, Yakuti. Yakute Mwaga, and the mother bless ya. Yakute Mwaga, and the mother Maria, if you Annabella. Ndị be anyị ka m nwere opportunity a tebụl ọnụ ụnụ 1 or 2. O nwere nwanne anyị nwaanyị ọ ga-ekute nwa ya ka ọ nọfịa. Nwanne anyị nwaanyị ụwa na-atụ ya n'ọnụ ihe siri ya ike o wee bụrụ na nwanne anyị nwaanyị bịara n'ọfịs ọ chọtara ọrụ ife ọ bịara bụ for cleaning job ka nye ya ọrụ ka ọ na-efichalụ m ebe a wee bịa wee si ya mgbe ka anyị na-akpazi taa o wee gwa m na ya mụrụ nwa ọfụ na nwa ya dị 2 months wee jụọ ya 2 months iji mụsị nwa ka iji achọ ọrụ nne na ọ dị too early ọ ga-agụ open up wee gwa nna m ya aghọta na etu o si wee dịrị ya kịta na nna ebe a sinsi na afụrụ m ọnụ iji ekwu ebe na inyekwu ya dị ọrụ sef amụrụ nka m na-esi kama m na-akwụ ya ụgwọ m ya arụ na ebe ka ya edebe nwa wee na-arụ ya bụ ọrụ n'ime nke ka njọ ọbụla na ebe ha na-arahụ bụ non-completed building ebe a ka ala gbaa m wee jụbụ ya dirukwanụ n'ego adịrọzinụ ha wee kwapụ ebe ha bi n'ọzi non-compete ha na-alarụ gịnị ka digo na-arụ osi na die na-anyalụ mmadụ moto na ụgwọ a na-akwụ ya enweghị ihe dịdị ya na mgbe e ji wee nyachaa bifo a na-akwụ ụgwọ ọnwa ihe eritere erite expenses aka income agba ịgba that one expenses aka income icheta egwu a
so nwaanyị a kwụsị ife asịsị nyaa ịma na ada nọ n'iru ọ na-eti abụ anụ onwe ka o si wee dị isi ya ngwa taa ya bịa ọ chọọ na m mbụ so ya ka na isi ya kịta ọ bịara na ya ga-ekute ya bụ nwa ka mfụ nwa ọ bụrụ na ekute nwa ife a ga-emezi ebu na m ga-eme ya nwa obere intaviu n'iru ụnụ fụ ya doo nwanne m ka ọra na ewetara onwe ya ọ ga-akpọkwa akaụntụ ya onwe ife inwe itinyere ya direct na akaụntụ ya ife ị ga-eme bụ meeli ya na ndụ ọ bụrụ n'ọnwụ maka na ọnwụ ọkịta ekwube okwu ibe a ga-eji akpatigo ife ndị ọzọ onwe ife ị ga-eji ya bless nwa bịara ụwa ka agbanwe echenji situation ndị a doo nwanne m onwe ife inwe emeeli ya ebe a nwanne anyị onye Enugu ka ọ bụ bịakwuzie kịta o were ọnụ ya ka ọ wee ọfụma. Hello? Onye nọ dị ya? Ọ dị mọlọ? Okay, ọ dị. Unu aka n'aka ọnụ. Ezi aka n'aka ọnụ. Ọbịa ya gbaa m akaụntụ ya, ọ bụrụ na ọbịa anyị ajụkwa anya nwa obere yotego ka ọ were ọnụ ya sara mana bifo na ajụkwa m ya yesterday I hope na di gị ama enwe problem efugo n'iru akwụkwọ ọ sị m mba ọ bịakwa m ga-ajụ ya si ike kọnsent ya ọ sị oke ebute oche n'ọdụ n'akụkụ m ebe a nwezi ajụjụ m na-ajụ ya ọ na-anụ onwekwe nke m nwere m ga-enye ya onwe nke ị ga-eji sọpọt ya mana o nwere ka ọ dị na nwanne anyị nwaanyị na-alahụ non-completed building mmiri na-ezo ọ na-agba nwa bịara ụwa na all those things ọ ife a niile bụ ife na-ekwu na ọrụ ndị igwe ọ bụ anyị ga-eje buru okpu ya kọva ụwa niile iburu ọ na-anya yiri peteri a na-agụ egwu ihe na-eko igwe ụsụmịkwa ọnụ igwe kọmuniti isi ya onye ọbụla na-ata afụfụ igwe mmiri zoo mmiri adịra ụlọ ndị mmadụ bukọrọ a na-etu igwe ị na-azụ igwe mee ka bel notice nwanne esi mma agbanwe esi na ọkụ adịrọ nọ fan ọ fan na-eku ebe a yọtara ene Chinedu Frank do serapụ ife left ear donu n'ife anyị ji bịa wee bịa bụ ife na-eme today every day na ndị ahụ bụ ndị igwe kwesịrị na fa ga na-eme awa culture ka ọ dị attractive mee ka enwee sanity n'obodo anyị mee ka enwee ife dịka onye na-alarụ ụlọ na-ezu ike ma na-enwelu king na-enwelu ezigbo igwe na fa ncha niile esozili akpịrị ego wee na-abụ ụfọdụ ga-eje zusie ori n'obodo oyibo bata igwe chie nye echichi ụfọdụ ndị igwe tiesi na kabinet ya bụ ndị ọjọọ enwesị na kọmuniti na-analụ ndị mmadụ nwunye fa na-edina nwunye ndị mmadụ ndị na-analụ mmadụ ofu mkpụrụ anị nna gị rapụrụ gị nwa feje ganye ya aka ebulu okwu gaba na nke igwe ọ kabinet ndị ọjọọ ọ ndị a ka igwe were rangụ onwe ya up bad people kedu ibe igwe a ga-emenwu na kọmuniti such igwe deserve ịgaba to hell eburu ezigbo igwe as long as mụ bụ eze ụmụ iyo dị involved you don't deserve any peace in your life ebe na anyị obodo that community si pụta anyị obodo a ga na-ene gị ọkụ you can never have peace because no ngị nwa ka a na-ene anya onye na-ekiri ekiri ọdịmma ikpo ntu ikwesịrị ikpo ntu ịpụta n'ụtụtụ asị igwe ịwụọ nzu n'ala ịwụọ edo n'ala na-aga ọfọ n'isi ụmụazị si n'obodo a na-aga ọfọ ndị ọjọọ nọ n'obodo a ka a na-achaba ahụ ka a pụọ igwe ya gbara ife bụ gị na God ga na nwa na mmụọ nsọ ife anyị ma bụ enu na ana yes nye anyị eke nye anyị olie nye anyị afọ nye anyị nkwọ onye bụ afịa na-anọ na ụbọchị na-anọ Igbo ji wee biri mmụọ niile nọ n'ala Igbo bụ ụbọchị na-anọ akaba ji eme ọpret igwe ka ụbọchị nna gị anyị na-akpọ ka ụbọchị nna gị ji eme ọpret n'ala Igbo ka ụbọchị nwa ya ji eme ọpret n'ala Igbo mgbe mmụọ nsọ gụ ka ụbọchị o ji eme ọpret n'ala Igbo ịfụrụ na o zuru oke nna na nwa
na mmụọ nsọ nekene rọbish ndị ọcha bute elu gị ihe dị ka igwe nwe ọra niile igwe enwe n'elu mmụọ ị na-akpọ mmụọ si Israel ka ị na-akpọ mmụọ na-enwere ihe ọgbanịta na Israel nekere onye kobe n'elu ogo ka ngị bụ igwe jikwuru hope igwe you are doomed mmụọ ekobe n'elu ogo na-agbanịta nwụrụ na-esi eburu onwe ya ka ị na-akpọ ka o si ebu ogo God ị na-akpọ ọ bụ God na-amụ nwa God na-ekenwuru nwaanyị ọ ga-edina jeje dina nwunye mmadụ na igwe na ị na-akpọ mmụọ nsọ onye bụ mmụọ nsọ ị na-akpọ ụdịfe adịrọ n'ala Igbo anyị enwere ya ife anyị nwere n'ala Igbo bụ ohu mmụọ na nnụ mmụọ igwe gee ntị is a shame na ịmara ife bụ omenala ndị Igbo anya dara n'elu o nwere ụkpụrụ ndị nna anyị fatọọla anyị anọ ya ka anyị ga na-eso igwe ọbụla n'ala Igbo ọbụla agbajọla iso ya ị ga-anụ from me agwara m unu o nwetu esi wee si woe unto you for the evil one has come upon you etu a ka m mesisi unu bụ ndị igwe woe unto you mụ na mụ bụ eze ụmụ iyo have come down to Nigeria anyị ta ga-apịrị ya nke ikpeazụ a nneke bute nwa biko Welcome to our world. Can I hear? Delight. Don't worry, I feel. Oh, you seem not you. When you delight, you know. You can't get delight in car. I have a team. She will be. There came it. We know what to win. So, I'm not you could tell him what I fear. One of them, if I'm not a mistake, what if I join my way? They got wrong. I'm not fault here. Well, then I try. When did you go? Dobia, now I try. I come up for it. When you are avoiding Yamara to bring your phone. God, whether to do is will be near fame. At least you can't near the level. I feel you check out in India. Because you got either can know me. Which I have. I can see you very baptism. Arab by the Punso. And the Bible would not fail. We didn't know a card after all. So I got to be one point of I'm going oh, your mommy. I have good. So, one night money I yesterday for the first time. So I was saying before I was okay today. I'm going to remember. I'm going to Palominga. I book where go fast. They might take and John away when you were wrong. You won't go any gay. So we're going to 2 of them in the cafe. Here they went to go to Banana. I forget about you. You boy, the Ben is Yago. Okay. Osniabo, only is Yago. Yago will be many good states. So when they call him, yeah, and I own a corner, I face if I can, Yana dear. I open another Naji or very different thing, but not on Naji. And I ever how many months can one a month and so when I've gone a month plus one, so I was still thinking of it. Okay, see when they come more than one general oh my God, and anymore. Wesica, no one. Who Solum work it okay. Nayabo blessing. Therefore, God too much. Wakamu myself, we eat and open the I don't know what you are going to see. The Quebec will be assorted. Sure. So because I will a bank account. They can't have a bank in the use.
First bank. Oh, when you go bank, oh yeah. What they use the first bank? Ada Mama. It's na ebe kunubi na. Coca-Cola Junction. And this is the one I want to be here. Or the uncompleted. I have a Monday oil. My fans, my followers, my friends, punch and never. And I'm at the Faggy I get Melo Salaka. Never on a Chuku in the Seganya. Na in your lowly state, where we are one, or what can we go? Where we are one worker, where goes the Fanta Yakete book. Oyanaka Mutana Muka, Tapuna, and Jubuya Yakuya. Oyakana Chonga, Jubuya Media. Then Kamola Mutuya was very Yazuka. Bookers ready. Now, they got Bungos in Yellow, Bulungos in Yellow, Bulungos in Yellow communities in our. All the efficient Neganya Milo, Babylon, Amua Bezu, what will you do not to tell money? The address 11 or okay. I'm making account to Akita. Okay, so you get 10,000. I don't know where to them. They were one of my account number. It's not first bank. Can type which are first. First bank. What account number? 311. 311. 42. 66. 573. I forgot again. Bless. Listen. Abida. A-R-I-D-A. Okay, Arida. Oh, okay. Oh, when them say it's here at you go zero. I'm going to go you bless you. Well, I'm going to Kachuku nyere nwa ye ficha ga anya mma epi lugonia o biko na anya o ga afia okay iji lugochukwu problem nwe bụ na esiro m ni fere we na eme na YouTube ebe a so e type that thing ga afia marụ yetago nwe ebe ngesi ya type nwe we post olu gi ebe a na the option I draw here. So upon the more message the program, I will still post it there. I don't know. More to I can still call it for you. It's earlier 311-4266-573. First bank. Blessing I read that. So okay, 10,000 from Okwi Ilo Ehika. Dalo one them. Dalo Ibori Malaki. Now I can't tell. Izuchukwu Cyrus eze isi ga enye ya tempa daalụ o ife a ka eji enwe mmadụ o ife a bụ ife mfu na ife bụ Igbo adịghị ihe agba ọgụ nwanne ndị Igbo bụ na fa anụ akwa nwanne fa a na-agbata anyị makwana ụfọdụ na-asịkwa na ndị Igbo afụrụ onwe fa n'anya anyị afụrụ onwe anyị n'anya anyị mana anyị na-agba ọgụ nwanne so otu o si wee dị kịta adịghị sure na before na-akụ before chi eji na mgbede ị ga-afụ ego gbalụgharị and ifu ego ahụ ofufe ka ị ga-emelụ m n'ime ego ahụ isi n'ime ị ga-enweta nwechalụ ife dịka 2,000 naira ichenji ya ọ bụrụ 100 naira ma ọtụtụ 200 ị daghachikwa ya ndị anụnwa na-ayọsi anyị ụfọdụ na-ekwu nke ọ na-enye ego ọ dịkwa ka ọ dịrị ya mma ka ha were anya afụkwa na n'ihi esokwu emelụ mmadụ ịghọtago ife a na-akpọ ya ala asala aka ọ ga-adịrị na mma oke m na-eti ego ya ugozi ego
Okay, Eugene, ka m kpọọlụ gị ya. First Bank 311 42 66 573. Okay, 10,000 from Izumako. The engineer Joel Chima. It's able to 5,000. Good. Kava ndị na-ekwetara okwete na ọ na-eme ndị che na nwaanyị a na nke ya agwụna ka ọnụ bụrụ ogiri asọlacha ya bụ ogiri by force. Ma na nwere mmadụ ọmụbụ n'owu Igbo alụsị nwere ikpo mmadụ enwere m mmadụ ụfọdụ si na m enwere ego mana ba amarụ na enwere mmadụ ka enwere ego o nwere mmadụ ka enwere ego mkpa m n'ụwa abụrụ ka m bukọta ego enwere m ikpo mmadụ mbe akwa fazam otu a na-ebe ya kịta na nwanne m nwaanyị na mkpajie fa na-aza anya bụ mkpa ọ bụ onye ọbụla ga-ekwu okwu atụpụrụ ya ọnụ ọgwa bụ 10,000 na Naịjirịa taa mana ị ga-enweta ego nọ nso chọchọ epinu m ji akaụntụ epinu 311-4266-573 Uchechukwu arụ ọnụ oke ị ga-etinyere ya 10,000 na daalụ nwanne m Eugene nwanne ana m akpọ dị akaụntụ 311-4266-573 First Bank afia bụ Blessing Arida. Daalụnụ rinne daalụnụ Chukwu gozie unu ngunu ji eke anya akwanarị unu onye gbuo n'aka ndị gbuo n'aka ekpe mma maka unu ga-egbute ụbọchị njọ ụkwụ ama apụ unu n'ilo ebe anwa siri ike na ndụ unu nwa anụnwa mkpụrụ obi nwa a ga-eme ka ọ dị mfe ebe ahụ unu na-eje bifo na-ekwere unu ọjije mkpụrụ obi nwa a ga-emepe ya bụ ụzọ mkpọpụ ụzọ ga-adị n'ụzọ unu ife ga-enwu n'ụzọ unu ebe ndị ọzọ na-ekwuru unu ga-eji ya ije unu ga-abụ ije mmiri ọma bụ ije nkụ na nkụ bụ n'ọfịa ụkwụ apụọ n'ọfịa ihe tego otu a ka ọ ga-adị ọ fụrụgo ya ọlụ ugo ayọfụ nwaanyị ayọfụrụ ya nwanne nya ebe a nwa bịala ụwa ovu ọnwa na ụmụ oji bịa ụwa ewere ife ọma kpọọ onye iru ka ife ọma wee mebe na ndụ ya etu a ka esi na-enwe bilonias n'ala Igbo etu a esi a welcome to my world ọ batara na my world ihe ọma emebego na ndụ ya daalụ Kingsley Ofriko Metusola iti egoli ate mkpa ọ ga-adịla ego na mma nwanne m ife ọma ga-akpọ gị iru n'ụtụtụ ndị chene ga-ada fa ga-agba na mgba ada akpa azụ ọkpa febuga eji izu fa malụ na azụ aka jere n'ọkụ gbara aka pụta na o nwere ibe o ji pụta gravity zike Michael ị ga-etinye ndị ate mkpa daalụ nwanne m nne ị ga-ama na n'otu a ka Chukwu si eficha anya mmiri enwebe a na-akpọ miracle onye ọbụla sịrị nke bịa n'ụlọ ụka ya ga-emere miracle bụ onye ori miracle bụ ife na amarụ na ọ ga-eme ịma na ya ezute m nya ọkwa ọrụ ka ị chọta ebe ole ka anyị akwụghị na emo 10,000 mba enye gị ọrụ ya bịa na-efichalụ m ebe a bịa na-eficha ebe a bụ 2 times a day ije na-enwe gị anya ihe ebido n'isi ebe nfichago ya gbaa n'ọfịs niile dị n'ime ebe a ebe na ifichasị anya ịnaba o wetakwa aka ife dị ka ebe 2 ga-ebịa ficha nke ọ ifichasị anya ịnaba ebe ọ bụ na ọrụ bụ 10,000 mma na-akwụghị 20 mma na-akwụghị 20 ebe mma na-akwụghị ifiche na-aja n'ebe nwa anya ife ihe ji na-adị aba ọrụ bụ ka o nwee ebe ị na-arụ taba afụkwa na ị na-arụ ọrụ chifo na otu je ọrụ na ịnataba ịghọtago maka onye ruo rie anyị na-encourage mmadụ na-agba mbọ ọ ife a bụ miracle iru ịgbakwa ndị otu na miracle bụ ife a na-amụrụ na ọ ga-eme ama ebe a na-asụgo ubi kwuru mkpu ọ ife a ka m na-eprechi ndị Igbo ibe a na-eje achakonye anya n'elu na-eme all night ọ da-arụ ọrụ o nwere God nne n'elu ulu God bi n'ime mmadụ n'ime mkpụrụ obi gị a ka ọ nọ ife a ka o si direct ego nya buru bute gị ebe a anyị na-aga ọfọ ya anyị na-ekwu na ụkwụ anyị a ga-ebuga anyị ebe ọnwụ ga-egbu anyị nọ na ụkwụ anyị ga-ebuga anyị ebe ndụ dị ife ọkụ ụkwụ bụ si wee buru gị bute gị amụziri anya abalị anya ya abụbụ na nwa na ebe ahụ ikiri inye ya na enyecha ele ahụ ụla na onye nna ya nọ na eze ada eje ọkụ mmụọ
ihe enwe rich God ị na-ayọ nri ayọzina okwu ga-ebujego gị ebe ndụ dị ife aka ya na-agọ n'ọfọ ọ bụ ihe eme 100 days prayer you are praying and fast onye ka igbu iji a fast who did you kill? Jesus ahụ nọ mgbasa egbu ya a na-ata gị afụfụ eburu Christian sọpọtụ ọ bụrụ mosu gị ji ekwu eribe mee nwanne gị sọpọtụ ọ ịbụ onye Igbo bifo eburu Christian ịbụ onye Igbo bifo eburu Christian ọnụlụbe nwanne agba n'ọsọ ị ga-emecha nke ndị Igbo wee jee mebe nke ndị Christian ije ebe ahụ ije mebe lunch donation ga-eme rụba ụlọ ụka ọ gbasa anyị ihe anyị nwanne gị nọrọ na mkpa itiri aka ọ bụzi mgbe nwanne gị nwere oge enyere ya aka ọ kịta ọ dị ndụ mere ya na ndụ na ọ bụrụ n'ọnwụ iji kraba ụka gị o wee tighị aka n'ụka ọ ga-abalị nna ejego ụka oke Izichukwu Cyrus itiegolo ya dị 10 daalụ Wilfred Franklin ọka ịhụ gị na Zion ga ndị Zion mụrụ ga-apịlị ya taa oke itiri ya 20 ọ ga-abalị gị ọ ihe a bụ miracle ije nye testimony n'ụlọ ụka ụlọ ahụ nleje egwe ya na onye na-ada efe Jizọs n'ọrụ aka ya ka isi nweta ihe taa na ihe niile ya Jizọs na ndị Igbo iji wee bụrụ mmadụ ife niile bụ kwụba aka gị ọtọ bụrụ ezigbo mmadụ na chi gị kpọbatara gị ụwa ga na-eduje gị ebe ka mma ebe ị ga-arụ ọrụ nweta ego ọ bụ ebe ị ga-eje a na-edimandị mmadụ asị gị na abụ na ịgbasagharị ọkpa na ọ ya enye gị ọrụ mmadụ a na-enye gị some conditions ụkwụ ga-ahịa ebuje gị bịa ị marụ na gị na chi gị ụkwụ ọ chi gị ka ị ga na-akpọ ọ bụrụ chi mmụọ ndị a na-ebe God of Lazarus Nwọka God of Ebuka Obi God of nka ihe niile na nkwugheri kpọọ God nke gị ya na-edu gị nọọ chi na-edu chi bụ ndo ife nwata akịta abịala ụwa o nwere chi nke ya ife ị na-enye ya bụ nri ka ị na-enye ya ka o tonite chi ya na ya weti ya nwa chi ya akwara ya ụzọ ebe o si na-aga wee na-eri nri ọ ga-abala unu ọkana ị ga-akpọta na Zion obodo ma Zion arụmabịa jide Zion ga arụmabịa ị ga-abịa Asaba aga m ejite gị n'ọfịs m na ị ga-abịa hia ebe ndụ dị nwanne m ọ ga-adịrị na anyị na mma daalụnụ hinne daalụnụ oke Uche Ogbonna itinyere ya 10,000 daalụ nwanne m Eugene Ugochukwu isendịgoro ya 10,000 good NSPP isi ị ga-etinyere ya 2,000 daalụ nwanne m NSPP ọkwa nwanne ya na-ekpe ekpere na otu oke daalụ nne na mgbe a bụ gị jide ekene fọm ị ga-emelụ m gbasapụ obi na-eme ihe dị mma alụrụkwa n'aka otu ihe nọ na di ife ọbụla ga-eme gị n'ụwa ka ị na-enwekọ ọzọ anya ọ bụrụ mkpa butu ya na ụmụ Igbo ga-asọbụrụ ya ị ga-adị faithful to your husband i believe na chi ga-enwe ike hapụ ka ifere mere ịghọtago capitalize ya na-akpọ chi gị ahụ chi nke gị ahụ na-akpọ ya ahapụkwana ya na ọ ma arapụ ife ọma na-eme ife ọma attract ọ bụ na mba onye ọjọọ ma chi gị dị mma ọ ya ebute ya ebe nna ya ka chi gị ji wee duru gị dute ya ebe nna ego niile a na-akpọ afọ ebe a kịta adịjọ n'ọchụgo 100,000 ego a na-akpọ afọ ebe a na ego niile ama na ọ bụrụ na efu ama nga enwetakwana ya ọ dịkwa possible na ị nwere ike pụta efu ya na-akpọ Okwuluọra o meelụ efugasịa some of these my friends o nwekwara ike mana o nwere ike ihe eji nwe ebe fa nọ maka ịda ya ahịa efe ị bịara bọọlụ ka ị chọtara ịda ya ahịa mana elego gị anya nwa dị involved mmụọ nwata anụnwa bụ ya kpọbatara gị ebe nọ efere chi ya gbabagoli ụzọ ka ndị mmadụ na onye ọbụla bịa n'ụwa nwere chi o ji bịa o ji isi ọma bịa
chi ya na-akwali ụzọ na agụ ya egbu. Ọ dị possible na emesịa kịta ebe ahụ n'ubi achọba ụlọ, ọ bụgodu na afụ obere ụlọ one room n'ebe ụlọ ya manage. In fact, jee chọọ one room, digu bata mmenye gị nọmba, egwe digu ya chọọ one room. Ọ chọta one room ka ụnụ pụọ non-completed, ọ chọta one room ị bịa gwa m na ndị a ga-akwụrụ gị ụgwọ. Ịnụ ihe nna gwa gị, jee chọba one room. Mgbe ndị be anyị dị aza bụ 311 42 66 573. O nọ nso chọchọ itielia 12,005. Nwanne m Chukwu gọzie gị, o Chukwu gọzie gị. Taa ka ihe amụ ife bụ Igbo. N'Igbo buru ibu baa ụba, anyị ego agụụ ada agụ anyị. Abụ na anyị gbafusiri agbafusị gbajesia mba dị iche iche. Ife ndụ na anyị gbafusiri agbafusị. Mmụọ ahụ bụkwa mmụọ ndị Igbo ka nọ anyị n'ime. Anyị ada anụ akwa nwanne gbapụ ọsọ, ọnụlube nwanne ada agba ọsọ. Anyị bụ ndị Igbo. Ịbụ ada Enugu. Aka m akpọ ndị Enugu ka ndị Enugu merụ gị ihe na nke a ndị Igbo na-eme. Ekwesịrị onye Eziagụ. Enwere m ndị Eziagụ na fa nọchakwa ebe a. Mma ama ha taa si na anyị anọ nwanne ha nwaanyị agụ egbu. In fact, ndị Eziagụ ngwa n'ọset ya na triple A Victor 20,000. Uchechukwu arụ ọnụ 10,000 cent. Daalụ. Ụkwụ na agba izu enweghị efu. Ị ga-ama na-ebu ada n'ala Igbo pụta. Ifele ekwesịrị ime gị. Chiboy Ogwaka ị nọ na Clem Street, mụ na gị ọfụ dị a. Okay. Emmanuel Okeke, akaụntụ a mma akpọlụ gị akpọlụ, mma taịpụ nwe ya na YouTube, onye ekwe. Enwe m option ebe m ga-eji taịpụ ọnya. Ọ fonu ka m ji eme, ọ bụ na laptọpụ mana m ga-etinye nwuru ya na ka mkpọlụ gị akpọ 311 42 66 573. Blessing Afia Blessing Arida, yes. First Bank, yes. First Bank 311 42 66 573. First Bank. Many ụmụnna ndị 042 ife a bụ nwa Ada 042. So tinyere ya, it doesn't matter na ọ bụla o nwetago. Tinye ka nwa a bịara ụwa nwe obi aṅụrị ma na o nwee mmadụ. Anyị ama ebusi iwu ka enyi na-ewe nri ka nchi. Ọ ife a bụ iwu anyị ebe ndị igwe nọ. Obodo nwere igwe ọ kwesị ka ụmụazị si n'obodo ahụ na-ebe akwa. Ekwesị ide eke palliative. Igwe kwesị ị na-abata na palace igwe nri agba akasa ụmụazị eju. Ụmụazị obodo niile igwe akpọkọrọ ha nche niile na-azụ ha. Igwe kwesị ịrụ ọrụ ofu community school, arụ ọrụ ofu school, ụgwọ akwụkwọ ya ma anyị ike nọọ igwe ka ọ bụ. Ọ ife anyị chọrọ efu n'ala Igbo. Obi Bondes epinu m dị akaụntụ epinu, efuru ya n'iru akwụkwọ ebe a. Epinu m epinu. Maybe ịnọgo for a while ọ na-egosi na nke ya. Ọ bụrụ na ị pụọ kịta anachighị ị ga-afịa. Epinu m ọ nọ n'iru ebe a kịta. Ọ dị ebe a. Ọ dị steady. So ọ bụ ka o si wee dị, daalụ. So ọ bụ ije anyị na ndị igwe butere anya ebe anyị kwuru na program a na mmadụ ya for too long. I was expecting that the time frame ga-abụ 1 hour, but it's already 1 hour 9 minutes now. So ọ sị na ekutere anyị nwa bịara ụwa, nwa ọfụ, nwa nwoke, Tafia Chimaobi. Ekutere anyị Chimaobi. Anyị wee sị ka anyị meelụ Chimaobi ife ọma. Anyị were ya wee fichaa amamụ ya anya mmiri. Ka anyị were ya mee ka ọ matakwa na chi ndị Igbo ka dị ndụ, na chi anyị anwụrụ anwụ. Ịmụ ụmụ agbara je na-achọ chi ndị Israel bụ mmadụ igbu onwe ya oge. Ife ga-eme anyị ya dị ndụ dị na be anyị. Ife ga-egbu anyị egbu dị na be anyị. Ịgbagharị eje achọ external chi, ọ bụrụ awa onti chi nke anyị ka nọ n'ọlụ. Chukwu nọ n'ọlụ. Chukwu okike abịa ma nọ n'ọlụ. Ọnwụ ha anwụ. Ọ dị ndụ ruo echi. Ọ dị ndụ. Ekwu na ọ dị ndụ.
omenala anyị ama anakwa ọdịnala Igbo omenala Igbo ga-adịgide ife a dị mma ndị nna anyị fatinyere anyị n'aka si anyị na-eme ya anyị ga na-eme ya ife anyị ga-eri ama aka anyị mana ife ga-eri anyị ama abịa ife anyị ga-eri ama aka anyị ọ kwetego na ọ na-eme n'ife ọ ga-eri ama akọ ndị Igbo ife ị ga-eri ama akọ adịkwa nshọ na ofu onye ebe a nwere ike sponsọ achọ ọsọ ntị ị ga na-eme ọsọ ya bụrụ na ọnwa obere tebụl ọ bụrụ swit na chingom ị na-ele ọ bụrụ na nri ka ị na-esi na-ele ebe a there must be something chukwu mee ka ime itie ma agha agbaba gị aka onye ekwe ka ifere mee o fichago gị anya mmiri ya dịrị ego na mma ada Igbo daalụnụ rinne chukwu na-aza ekpere alaike m afa gị chukwu na-aza ekpere chukwu aza gị ekpere nke ife nji wee sị ndị mmadụ ikpe ka ị ga-ekpe izu ike ka nke ikpere ekpe rụọ ọrụ ka abịa everyday ị na-ekpe ekpere ikpegide ekpe 100 days ke mbọsị ị ga-echezi ka ekpere nwa rụọ ọrụ ikpere taa echi ikpe ime anyasị ị na-ekpe ụtụtụ ị na-ekpe asịghị pre nwenu ndidi ka anyị gba ma nke ikpere ekpe ọrụrụ arụ ịfụrụ na ngwa kene ndị mmadụ bịa gwa obido ka ọ bụrụ na okwu kara vote of thanks nga ndị ụmụ Igbo anọ na-ekele infat obi dị ụtọ nnọọ amarọ m na mbọsị taa ga-adị ụla ihe m chọrọ ikwu bụ na ibu na onye ọbụla ọbụgodu 1000 any amount ọbụla onye ọbụla tinyere ma onye na-enwere ọwụ Chukwu ga-provide ma ndị tinye owu any place ọbụla in any area of your life ọ dị ka na-efesi challenge whether ma nwa o ma ego o ma onye na-aya wee meeting eji m ohere a na-asị na Chukwu ga-egboro onye ọbụla mkpa ya ụta ahụ na-agbara m nkịtị Chukwu amabụrụ m nkịtị na ọ ga na-aza ụmụ mgbe niile n'afa Jizọs. Ụnụ afụgonu ọkụ osi ọgbagonu ka obi dị ya kpekwuolu ụnụ ekpere daalụ nụrụ nne thank you so much. Onye a na-ekwu bụ nwanne anyị nwanyị ọ nwanne mụ na gị nwa afọ ọ darọ n'elu ọ bụrụ onye mba onye be anyị Chukwu agọzie ọgọzikwa ụnụ nwa in return ife a bụ ekpere nne kpelu ọ nwaanyị ka ọ bụ ọ mama ka ọ bụ ọ nne anyị ọ kpegolo anyị ekpere a na-ekpere ọ kpelu Chukwu arụ ọ ịghọzi aka ịghọlụ ngozi ịghọ aka ịghọlụ ngozi daalụ daalụ ọzọ dị ka ibi ahụ mma asị ga-akpọzi na Jizọs ọ bụrụ na Jizọs ka ị na-akpọ ọ na-arụrụ gị ọrụ ọbịa mana ka ị marụkwa mụnwa ada akpụ ya ịghọta maka na ọ da-arụrụ mụnwa o nwere ike ọ na-arụrụ gị nwere ife nji wee kwe ịghọta gị okwukwe onye na-azụ ya nya nwa kwuru n'afọ Jizọs mụnwa ada ekwu n'afọ Jizọs mma eje ka nta bịa ga-abụ ekpere ka ọ kpee ịghọta gị mana ọ nwayọọ nwayọọ ka o eji ghọta a mụrụ anyị nche n'ime chọọchị ọ mgbe o ji teta ụla ọ bụrụ ụtụtụ nke ya o mesịa ọ ya aghọta na echi ọ na-akpọ bụ chi ndị Izrel na anyị nwere chi nke anyị ebe a bụ Chukwu abịa ama ka chi ukwu the greatest chi onye ọbụla nwere chi nke ya mana e nwere chi nke ukwu nnekwe na-aghọta chi nke ukwu ya bụ overall omea baptizim ọ na-amụ nwa ọ ya amụ anyị ncha niile anyị bụ ụmụ ya nwa nke bụ special wa ọ mụrụ iche ọ ya amụ anyị ma nke iku n'aka ma mmụnwa anyị ka anyị ji akpụ ya mpa anyị nna nwa nwa nke o nwere iche ọ ji eje mmụọ n'Izrel ya abịa ịzọpụta ya anyị nwa nọ ndụ mmadụ na-azọpụta mmadụ ibe ife ka ọkọ sikọba ahụ kịta ịgbakwuje mmadụ mmadụ na-akọ mmadụ ibi ọkọ mara ọkọba anụmanụ debe n'osisi anyị bụ savior anyị bụ man is God to man mmadụ na-azọpụta mmadụ ife ka isi gbalụbịa na ụmụ Igbo agbapụta zọọgụ
Jizọs enweghị ihe o mere gị ebe chi nwata na kpụrụ ụta gị ebe maka ọ chọrọ ka agụgụ onye odute gị ebe ụmụ Igbo akpọta Pita zọọ gị ndụ ife ihe wezi otuto gị niile weji ebe Chukwu abịa ma Chukwu nke niile okere ya ka ihe ewejere ya ọ bụ Jizọs o nwere ihe ọ na-eme na anaba anyị o nwere ihe ọ malitere ebe mbe Izrel amaghị ya mana ọ na-akụzi alụgo etu esi kụziri ya ka esi kụzichara anyị mgbe ahụ so o nwere na-akpakwa n'afa ụmụ afa ị na-ekwu n'isi Chukwu meelụ gị ife dị ona o nwere onye isi n'afa ya eje ayọta anything nke a nyọrọ ebe a yọtara gị ego nwere afa mma o nwere ihe eji afa n'afa Jizọs Kraịst onye bụ Jizọs si meelụ gị ife Chukwu kere gị n'ụwa ma na-enọ ya Chigụ ma na-enọ Chigụ gbanịtalụ gị ihe ka irie n'agụụ na agụụ o nwere afa iji anyị gee ya ọ na-afa ya ya bụ akụkọ ndị ọcha bịa kọọ ebe a inwe ihe dịghị mkpa o nwee nwanne gị nọ nso ịkọọlịa nnekwa ka o si dị onwe ife o nwere onye gị ikene ya ikenesia ya ikene Chukwu o nwere Jizọs na-eme ya chọghị na kpụrụbeghị je kpọba Jizọs ka ịma ma o nwere ihe ọ ya eme daalụ ọbụla ọ ya emecha aghọta n'ihe aka ya eji rafusi anyị mgbe ahụ wee na-anatu anyị gboo na-ekene ego nwaanyị ga-eji ya abụkwaghị na ọfụrụ anya kwuru ụdị ego a na o were 10% je kwụọ tait n'ụlọ ịnwa anwa were 10 kobo ị ga-eji wee goro nwa nne nwa mee ihe ga-abara gị uru wee sị na ị na-eje kwụ 10% tait ekwekwara ka nne ya n'ọnụ o nwekwa ebe ị na-eweta tait ngị ya eri ya abụka na-ejepụ tait kwụtara nya ihe a ndị ala kwụkwa tait n'aka m anara nga ego o were ya nara egwu na mma na-akwụkwọ ụgwọ ọnwa ma gị bịa rụrụ ọrụ ọgwụgwọ egwu ịnwe anwa were ego a wee sị na eji ekwụ tait n'ụlọ ụka ego mmadụ ya eji ya eri nri ya edozi ọnọdụ ya jebe kwụ tait n'ụlọ ụka ọnụ ụka sịgị na ebe Jizọs ahụ ụlọ ụka o nwere ihe ọ rụrụ ebe a na-atụsie ndị mmadụ arụọ o nwe ihe Jizọs na-agbalite o nwe ihe o ji ebe anyị nwa nwere ihe anyị na-agbalite mmadụ na-enye chi ya ewere je na-ebi udiri ya mba chi anyị na-enye anyị chi anyị na-eprovaịdị n'anyị ọ bụ ka o si wee adị mma so ị ga-aga daba ilu ichekizi akaụntụ ofu ego try ya welu some part na ego ahụ chenjichala ụmụ kirikiri ego ofu ara ndị na-aya ahịa ịdaghachisikwa ụfọdụ aja mkpọghe ụzọ so that mmụọ ga-abịa dị na ha na-agbasapụ aka na-enye kwa dị letu inwe si n'ime ya ntụ ala Chukwu ga-akpọkwa ụzọ Chukwu si eme nke ọ chọọ ka ịṅụrụ ya ọ gbasapụ aka mee n'oge ya ere ha emesịa ka ebe netara nwa nwere udo ekupụtara mmanụ ụwa ịgwa n'ụwa na-emụrụ nwa nwa bụ onyinye si na obi Chukwu wee bịa ọ Chukwu na-enye nwa mebiri go m ihe nne ọ ya ka nna epentisigo ọ finish epenti echi ka ihe ebido ha ya finish epentigo n'ọnụ nwere ebe ya bịa tọọchị sizi ahụ ọkwa pentitere gị n'aka Patrick Okafọ o nwere etinyere 30,000 efentikwa na Patrick Okafọ tinyere 30,000 ịfụna nwe mmadụ enewe nwere ikpe mmadụ amen
ụlọ ọrụ n'afa Jizọs. Amen. Ebe unu si nweta ego, ihe ọbụla unu na-eme iji nweta ego a, ya Chukwu ga na-afụ unu. Chukwu kere anyị, odogwu Chukwu oke abịa ama. N'afa Jizọs. Amen. In fact, iji unu ga-abụ iji awele n'afa Jizọs. Amen. Ngwa ya dodo nwa ya. Gwa n'ụtụtụ bịara. Ebe around what time? Ya bete. Karima kọrọ. Rafi Wilo. Rafi said, now Jesus, whether you like it. Whether I like him or whether I don't like him, no problem. As long as one is happy now. Oh, you be happy when I'm happy. Who do it? Yes, now they take time. Mazi chukumo kompo. Okay. How many years in there fire here and fire here ni maanya mon street corners ni Jesus, pamphlet Jesus, tracks Jesus, motor blue loudspeaker Jesus everywhere. How boy hide them wonder 2 years. Oh yeah, about 10 years. Manona mobile. If I know me sipo chuko kika biama. Ogo tabago. You tago. You can not church gonna Jesus. Yeah. Mane vera kan. Ba we bia mere mo na wine dey happy. Your man me dey ata. You need na be high in preach. This is what we are preaching. We preach that miracle. Ya ina ya sigo bia. Na miracle ga emelogo ta. Ndị a niile bụ ndị ori. O nwere miracle na-eme bia. Miracle bụ ife na-atụbara anya, and na form o ji abịa bụ form ị na-eme respect. Form ị na-eme respect. Ihe anaghị ahụ for many years. Uche ga apụgodo ebe a sef. Nwere ike pụta n'ụzọ kpọkọta somebody. Ọ bụ n'ihe ị na-achọ lisis ebe ị ga-egote ka efose nnọọ n'ọbụ ọkpa gị. Ị na-awọnda ka ezi igolu ya ọsọ fọlụ bụ problem jigu n'onu for years. Oh, miracle. You may expect you meet such a wonderful friend. Money meeting all of a sudden is a miracle. Other plan. It's not planned. You know at that CV submit since 3 months ago. 1 year ago. Kala kata bugari kata file we full then your credentials. Asi no nya na ama nwete goal agbo number go bụ na number go ka na ọrụ. Ajụ ọgụ mgbe ka no in the market yes. Si okay na give you you appointment aga e bia dia. Ye ni na agaba onya bụ miracle. Ge jaba miracle. Ale me miracle. You are criminals. I want to look at Jesus' name, the more powerful than my name. Jesus Christ's name can never be more powerful than my name. For no we because you want to go to. You need na nyeri ego bu maka na no we Igbo kwuru okwu. Abuna me ekwu okwu o ka ale me na ndụ ya. So that my name the more powerful na ndụ nwanyị a today than Jesus Christ. Ogbonro Jesus o nwere ihe mere na ndụ ya. Oh yeah, simple logic. Onowu Igbo bụ afa na-akpọpe ụzọ. Ịgba ka ọ bụ ebe a kweta na Onowu Igbo. Ọ bụrụ na ọ kweta anyị n'ogo kọm. Ọ na ebe a gbagharị ya fim. Ọma na nwelu mee ndị Chukwu jikwalụ ngwa ọrụ. O nwere ndị Chukwu debere. Chukwu abịa ama debese. Sị m na mbe akwa na ha ya eme ya. Ebere m akwa kịta ha emeri ya. So that name Onowu Igbo the more powerful than that Jesus. Kpọọ ya na kpọọ Jesus a ka o mee ka ife. Mama one night she contribute. One night I know live program. She contribute.
so ọ bụrụ ya ọ bụrụ na Baịbụl asị na okwuru okwu o mezue ọ bụ amụwa kwuru okwu ite o mezue agbanyere ya fim ife aba afa na-apụ ọkụ afa na-eme ife ome onowu Igbo akpọgo onowu Igbo many people batara oke ihe na-emezikwa anụ ka nna ebe nwanne ka enyere nwaanyị aka na ọmụ nwa ha wee tinyere ya aka nwaanyị na ihe aghọta na that name onowu Igbo dị more powerful than that Jesus. I am a child of God, son of Almighty God. Afa m nkịtị wepụtara ego ọ ga-ekwesịrị ikweta na ọ na-eme ihe tego ọ bụ na o nwere ike use anybody to use Jesus ka ezigbo onye dị special na Jesus o nwere ibe dị special na Jesus onye egburu egbu sef ọ bụ ezigbo mmadụ anyị nwa aka nọ ihe ụmụ onye egburu anyị ọ nke na-eme eme na ka anyị nọ n'enyi ọ dị izu ibe akwa mmadụ ege ntị o nwere ndị bechalịa ha ebeta ego yotego ebelụ bịa kịta betara ya ego ebetalụ nye over 100,000 ama m ego na-edidi ya mana ihe nna afụ ebe a ndị si na 10 20 30 ndị si na YouTube tinyere ya ndị si na Facebook tinyere ya is something. Nigeria kpọrọ nkụ ojidi ego a na-alahụ non-completed building with nwa dị 1 month plus ojii ni ọ bụ na oji ọ ya ebi na 1 room obi ụlọ ekwekwala nya nkwa ebe a na anyị ga-eme gbanịtara ya 1 room na kwụọrị ụgwọ 1 room ka anyị nwa nwee ike na-alahụ ụla ọfụma ebe kpọrọ m Jizọs ọba afịa ọka afa m dị powerful o n'owu Igbo abana ebe chi jiri ego ofu efu ihe nwanne m so before I apịachikọ ndị na-eweta ihe agbadakwa na-eweta ife ma ọ chelụ n'onwe nwere nke ya n'isi ya achọba ara akọ na akpa dibịa nwoke adịghị n'ọnwa dị n'ọnwa ihetege ọsọ onye na-abụrụ ezigbo onye Igbo like ụmụazị ya ndị Fulani mụsị na-abụfa bịa nụ afa ndị Igbo ma ebe ife dị aṅa apa ababa mba ihetege so nke a si na-apịa ya bụ Chukwudi eze a onye ka ọ na-esere nụ gịnị ya eche m ife ya eme bụ ịhapụrụ m otu a na-ekwu na afa m ka afa Jizọs ịrapụrụ Jizọs ọchọ ịgba mgbe ọ bịa gbanụ m mgbanụ ọ bụ ife mụ na ya nụbala ọ Jizọs a kago mkpa karịa mụ nwa bụ nwanne gị ife ife emelụ ife ndị ọcha ma ebe anyị a na-agba na ndị ọcha tipịara be anyị ọ iji rịpọtụ ọm n'aka Jizọs egbu ya na onwere onye ji afịa agba bọọlụ na onwe onye si na afịa aka afịa ọ ife were ije de petishọn nye ya ọ bụrụ na ọ si n'onwe na ọ gbatanwuru ngịrịma ọ gbadata n'ala Igbo ọ bịa ka ọ bụrụ na o menwe onye ife dị n'udo n'ụmụ ife dị na ngene onwe bifo ruo ebe nnọ ịmakwa ebe zoro ndụ m n'ime ụlọ asị Ọkịja ọ ya emenwe ife dị n'ụlọ asị bụ mmụọ ka mmụọ na-apụ ọkụ ọ ya emenwe ife dị na ya ebe onye na Israel o nwe ihe o menwu so jee petishọn ọm n'aka ya ọ gbara mụ na aga ịbịa na anụ ọkụ ọ bụrụ na ị ma na nwanne m na-aga ogo na o ruo alụghụ na ịla ekiri ya kama ịya akpọba m ewu ma ọ kparịba m ije mkpago iwu abụ adịghị anọ na my program anya ya anụ anya ma aka ọnụ onwe ya na-esere mụ na gị ọ bụrụ na Jizọs ndị Izrel na gịnị ya dị na mma ijekwubie na ebe abụ ebe a na-akọ maka ya onwe ọnụ ya onwe onye ọ bụ Chukwudi eze na ebe ọ bụ na eche ịkparị onwe gị ugwu Chukwu ya abụghị ọnụ bụọ nne gị bụọ nna gị ọnụ bụọ your generation ọnụ bụọ gị na Jizọs ha ọnụ ihe ejekwu onwe gị n'aka m anaghị oge ọdụ ihu onye adịrị gị na mma anụmanụ Jizọs bụkwe nne gị anabụkwa nne gị na nna gị aja n'anya anụmanụ jegbukwa onwe gị ị na-anụrụ Jizọs ma ụtọ kaba Chukwu bụọ gị ọnụ bụọ ụwa gị weri ọnụ ma ụtọ kaba ọnụ gbawakwa gị bịa inwe ọnụ rụọ ọnụ nke gị tọkụ about nke a megwuru aba Jizọs Chukwu bụkwa nne gị ọnụ pụta nne gị mụrụ akpụ aka nwa nne gị gba aka nwa
ihe Jizọs damejiri ya n'Igbo ka ihe bịa ịnụ ọgụ ya Chukwu pụọ gị ọnụ a na-abụọ ịgba gị aja n'anya anụmanụ ebe ịnụ ọgụ Jizọs na ọ na-echanya ebe ọ dị ụka Zion we move ebe oyiri Zion Grand ọgharara ọgwa nekwa anụmanụ nekwa anụ mpama ọ bụ ịnụchitere chi ndị Israel ọgụ n'ala Igbo iyi hapụ Jizọs ya bịa ka mụ na ya pịrị ya kpọọ ya bịa jee dee petishọn wejere ya na onwere one God nọ n'ala Igbo na-aba mba jee gwa ya na onwere God nọ n'ala Igbo ọjọọ ga-egwe ya n'onu I'm a living deity ọkala mmadụ ọkala mmụọ gwa ya na ọmụnwa mmụọ ji isi anya ọkụ iyotago mmụọ egobe n'osisi asị nje esekwu Igbo eche na na bụ mkpụrụ ugegbe anya ọ bụrụ na nsere Igbo akwa mkpụrụ ugegbe anya ọ bụrụ na nsere Igbo taa na-ekpu ya akwa etu aka anya ndị sere Igbo na-adị mma na-esi ya iru egwa Jizọs alaghị aha na nna esi ya akwụ na-afụga anya m taa akwa ifugie na ịwa ugegbe anya m dịkwa ebe ahụ jee sekwuo idan smoke o nwere ọzọ ya agbanwu n'osere Igbo jee gwa Jizọs gaa n'ọnwa apa ka ọ bụ ekobere ya n'elu osisi agụụ gburu ya ize jonki ọ na-ekwogharị naanị ụmụ nwaanyị aghara aghara jee gwa ya n'ọmụgwụ nya bịa gbaa mụwọ ọ na-ọpịa wọpịa mbara o nwe onye ọ hapụrụ ọ na-ala ma meri ịma nwata nwanne ya nwaanyị mamụ meri nke enu nyechi jee gwa ya n'ọmụkwuru ọlụ ọhụ ka ọ bụ onye ọhụ ọ na-alakwu na-ala ma nwoke ibie ọ na-alakwu ma Jọn na-edina ya n'obi jee gwa ya n'ọmụkwuru nye bụrụ ọgụ bịa ọ gbanwuo ọ sọsidie bata nwuo n'ala Igbo sọsidie n'aka m ka ịma na Chukwu okike adọrọ ndụ jee gwa ya na alụsị ọ bụ sụmọ alụsị o nweba ngịrịma mụnwa bụ alụsị ji isi anya ọkụ n'ala Igbo a jee gwa ya onye bata Ọkịja na alụsị na-ekwu okwu abụ alụsị si n'Ọkịja na ọbụla jee gwa ya na-eze ụlọ asị na-ekwu gwa ya na m si ya na ọ na-akpọ ntu jee kwuo jee gwa ya na m kwuru ya na onwe nke ọ hapụ jee dee petishọn jee nye ya Chukwu kpọọ ha ọkụ kpọọ ezinụlọ ha ọkụ adịrọ ka mmadụ ma na-eno ebe a mmụọ na-apụ ọkụ na nwoke na-ebe ebe taa nwoke na-ebe ebe enweghị ịgbalịta nwere US small boy ebe etu chalenji akpọrọ gị Chukwudị so n'ịma na Chukwudị ike dị ya Jizọs dị Chukwu kpọọ ha ọkụ kpọọ nne ya abụra gị afa Chukwu kpọọ ya ọkụ na ọnwụ ihe ọ gbalịta nwere jee mụọ ofu idiọt anụmanụ dị ka gị ka ọ mụpụtara amụta abụghị mmadụ ume ọmụmụ aka mma anụmanụ ị na-abịa ịtụ m chalenji Chukwu kpọkwa nne gị na nna gị ọkụ fọọ ịmụ anụmanụ dị ka gị ezi na-ajụkwa akwụna amụpụtara gị akwụna agba aka mụrụ n'ebe nọ n'ebe ọfịs ehi ya na aka na ọrụ biya na-awa ọchị ya anụmanụ ọkwa ifere ya ọkwa iji anya gị afịa ehi anụ mpama chelu n'ime ekwu abịa na-ekwugheri na ọ dịkwa n'oge mmadụ kee ka isi chọọ ka ndị kee ka ede ihu kee ka gị nwa dị efuru mmụọ na-apụ ọkụ ka ị na-ewetara ọnwụ chenji afa gị na Jizọs kpọọ ha ọkụ dị a aka anyị ji ataipụ ihe na my channel aka ahụ gbajikwe mkpụrụ akụ gbagbuo ogwu gbaa weri anọkwa na Naijiria nwanne m anọ na Naijiria na ebe a nọ bụ Naijiria ebe ihe niile na-eme ihe adị Naija anọ n'ala Igbo nwanne ofu anụmanụ idiọt nwesị ebe o si zuzuru bịa ebe a ọ bụ ịnụ ọgụ Jizọs alụsị ndị Izrel na-enwe ihe ọ gbalịtawa na-enwere ọnụ n'ala Igbo onye bụ na ya oke nwa
ndị mmadụ na-arụkwa ihe na-ekwu. Jizọs nọ n'onwe ya na ịdị ọta eje chịpụta ọkpa n'ilo, anyị wee na-abọ Jizọs ike ebe a ka mgbagharị ya lekwaje gbawa Jizọs nọ n'onwe ya. Mba na Jizọs onwe ọrụ n'ọkịja. Mba onwe ọrụ n'ọkịja. Ọ ka bụ obere mmụọ. A na-ekwu mmụọ n'ogologo ndị billions of years. Abụọ bụ nke nya 2000 years ago. Ọ ka nwụrụ ọfụ. Ọ ka nwụsịrị ọfụ. Onye gba mgba na-ana mmụọ ọnụ bifo ọpụta. Anụmanụ kwa nwaanyị bịalụ nwaanyị ihe na-esiri ike, onye weta nwa 1 cent nye nwaanyị 10 kobo onye nwe anya, mana ọ dị ịnụ ọgụ Jizọs. Ọ ndị Jizọs nara ụbụrụ ha na Naịjirịa. Ogige etiela ya 20,000. Thank you nwanne m. Doro cash. Doro buchio. Doro. Ka ha kweta na m nwe mmadụ na ọ bụrụ ile. Na wa. Thank you. Chukwu gozie nwanne m. Nwanne ebe anyị gbara n'Igbo a bụ Chukwu. Onye ọda God ya mara ya. Chukwu ka anyị ma. Chukwu ya bụ greatest, chi ukwu nke ukwu. Onwe onye na ya na-ama aka. Chi ndị ọzọ bụ Muhammad. Any other chi bụ Muhammad. Nke a bụ onwe onye kele ya. Ka anyị were kọọ na ọ dịka nwanne anyị chọrọ ịcontribute something. Ebighi ịnọkwa speaker out ndị mmadụ na-anụ ife ị na-ekwu. Anyị nye gị ọsọ, anyị aba anụ gị ya. Ọ bụ ịnụ ọgụ Jizọs. Ihe na-akọntribut na anụ nke ikwu okwu amara m mana afọ m kwere ụmụnna na so ịchọtala ya ọnụ ebe ka mma m ga-akwụ ụgwọ nwanyị. Ị ga-akwụrụ ụgwọ 1 year? Confirm. Wow! Ọ bụ otu ọnụ gị dị Sineke, ọ bụ n'otu ọnụ gị dị o nwanne m Okechukwu Nwachukwu. Daalụ nwanne m. Nwaanyị anụkwa nke o nwere ike ife ntị ebe ọ nọ na mma enwebe ọnụ enwebe wee breki n'izu nke a maka mmezi wee ya abịa nke a ọ ka ngozi na-adị. Thank you so much nwanne m. Hey, daalụ hey, na-akwụrụ ụgwọ 1 year 1 room. Hey, Chibo nwaanyị a ka ikweta na ọ na-eme ihe niile abụ Jizọs nwanne m onye buru ebu udo dị. My brother, I'm about a program, okay? You know? Yeah. Because all the women now, but also all the German people. Yes. Yes. Then I got the doors for what is up because I know man kind of the one now, but also. Yes. How about this? Okay, this was good. You know? Yeah. I want to hear the man I got them. Here we. Yeah. Hey. Hey, thank you, wonderful. Thank you, wonderful. Dalo, wonderful. Dalo. Thank you, wonderful. Ewe mmadụ ndị na-akpa ego
ndị na-akpa ego kpaba ego na ana m akpa mmadụ. Thank you. Daalụ. Ụfọdụ na-akpa ego mụnwa na-akpa mmadụ. Ụfọdụ na-akpa ego mụnwa na-akpa mmadụ. Ha ekweta ego na ife anyị nwere n'ala Igbo bụ Chukwu, nke anyị bụ ụzọ. Chukwu bụ ụzọ, Chukwu bụ eziokwu, Chukwu bụ ndụ. Etu a ka o si wee dị. Ke Jizọs na ọ bụghị onye ebe anyị nya ka iji agba mbọ chọba translation. Efu Chukwu na-ada translate ya translate. Ka bụ nke anyị, ka anyị bụ nke anyị. Ọ na-akwa ụzọ n'ịkpa, ọ na-eme ụzọ ebe ụzọ na-adịrọ, ebe nwere ịkpa abụ na be anyị. Ọ na-akwa ụzọ n'ịkpa. Ọgbọgụ onye a na-emegbu emegbu. Ọ nna nyelụ ndị na-enwerọ nna. Olileanya ndị ike gwụrụ agwụ. Yo ihe ọ bụ nyere anyị bụ ndị Igbo na nkụ dị na mba na-eyelụ mba nni. Nke anyị bụ nke anyị. Ọ na-emere anyị ife mgbe ọ dị ka na olileanya dịrọzi. Ọ mmadụ mere Jizọs, ọ aka mere azụ mgbakọ. Etu a ka ụmụ Igbo si wee mekwa onowu, ọ bụrụkwa alụsị dị ndụ a na-efe efe. Nwaanyị abịago ebe a zonye ọkpa ebe a na-awelụ ngozi ka ọ nabakwara ngozi ka nọkwa na-echi ya. Nke anụ ọnụ na onwego onye kwu na ya akwụrị ụgwọ ụlọ nwanyị na o ya efe ntị mma o nwe ka ntị ya agụ ya mma bụ ya chọba ụlọ mma akpọ ma ejenti na mkpọ ejenti mgbe ya si ogbe a chọọlụ m one room. Ọ chọta one room, nwanne anyị nwoke Sam from Germany na ekwuo na ya ga-eti TV na ya bụ room. Ọ ga-ebunye TV a ga-etinye di ya. Gịnị ọzọ ọfọ? Nene onye bi non completed building o nwere ihe ọ ga-enwe di ya. A ga-agbagharị ya fim ka ọ ghọta na Chidindụ nọ n'ala Igbo, na Chukwu ndị Igbo ji ndị Igbo arụ ọrụ. Ọ bụ eru eje were chi ndị Israel ji ya were ndị Israel rụọrọ anyị ọrụ ebe a. O nwere vidiyo na-aga nya ịchọ chelụ ka m chọọ onye a vidiyo. Ụmụnne anyị na-eme mmehie ebe a na-agwa m onye na-ezi ozi ọma n'Israel na eme kịta na ọ kwesịrị ịnwụ anwụ sef n'anya ebe a na ọ na-ekwu ọ dịka n'ọkwa n'Israel na Jerusalem ahụ nekwa anya ebe a na watch polisi na-ege ntị na nke United States nke a bụ ka hapụ ịdọbịa mọch. Ndị a na-akọwa na ha na Amerịka na ị nwere ike izi ozi ọma no problem. A na-agwa ya na ebe a bụ Israel na ọ dị allowed ebe a. Ha sị na ha ji weje preach na Damascus mee nke agwa ya na ọ bụ eziokwu. O nwere nke si ya na ihe o deserve na aka egbuo ya egbuo, na ọ kwesịrị ịbịa be ha ebe a na-ekwu okwu Jizọs Kraịst n'Israel na Jerusalem. Ka m na-agwa gwa na Ebuka Obi jebere Jerusalem ka ọ nene vidiyo a na-ede nkwugheri n'akwụkwọ nkụ dị na mba na-eyelụ mba ndị obodo ọbụla nwee chi nke ha. Bịa ụmụ ndị chi nke ụnụ si ebe a tara ncha naba Israel. Ya ka ejidere ebe a na-akpọchi ndị Israel ka ọ bịa zụọ ha ebe a. Nke gị ọ dị ebe nke anyị bụ Chukwu abịa ama ọ ma ọ na-ịdị o nyere anyị mark ọ ma ọ na-ịdị o na-eme anyị identify through our DNA. Ọ maara anyị. Ọ bụ na onye Yoruba ya afụ tolu ọmọ Igbo nke ya mere na Chukwu kelụ ga ama onye bụ ọ maghị ịchọ nka gị na akpa ị na-asụrụ ya asụsụ ahụ asụsụ ndị Igbo ọ na-anụ ya. According to the book of which kind book
mgbe akwụkwọ na-adịrọzi ike ihe a na-ekwu mgbe ahụ ka ọ na ịma na onwe oge a na-ede ihe oge akwụkwọ na-adịrọ gịnị ka a na-arife eto mgbe ahụ ihe niile abụ fake the book of ọ bụzighị buku ọ bụrụ gịnị ọ ka abụ obi akwa eje n'obi akwa edere ya si ara dị obi akwa of ya nkọgheri chukwu kelu ndị Igbo adịghị ede akwụkwọ ọ bụ ya kele akwụkwọ bụ mmadụ mepụtara ya ife ọ delu nke ya bụ n'obi anyị ka o tinyere ya n'obi anyị akwụkwọ anyị gụrụ mgbe gboo anyị aja akwụkwọ a na-ede ihe anyị nwekwa ihe ọdịde mana mgbe gboo onye niile adị n'obi gị ya ka mmadụ asị ebukwe m ihe a n'isi ị ga-ebu ya n'isi ọ ga-adịghị na mmụọ mgbe ọ bụla akpọrọ gị ikwuo nya our own education system ọ na-anyị n'ime chukwu kere ya tie anyị n'ime ajụ ọrụ ikwuo ya ka anyị ji bụrụ ndị na-ekwu eziokwu ebe ahụ ị ga-amụ ya most of the things anyị na-eme bụ ihe anyị ji anya anyị fụ. That's why we know things. We don't believe in things. You believe whatever. If you don't, I them here believe. We know it. I na-ama na nke a bụ ụdị tu aka ọ dị. Ihe from na gị na-eme ihe nụ ka i believe. You don't need to believe. You need to know. Ị ga-amụ ihe nna gị na-eme. Chifo na otu nna gị si kutele ya mmiri ọkwa aka kwọ were atụta bụchapụ ọnụ gọọ ọfọ na otu gọọrị ụmụ ya ndụ gọọ ndị nwunye ya ndụ gọọrị ezinụlọ ya ndụ jebe ebe ọ na-eje ị na-amụta ya n'aka nna gị zọpụ ọkpa imebe ihe ọ na-eme. You don't learn it. Adamụ ya ma ị na-afụ ya ọ na-eme ya ka nke anyị ji wee bụrụ original. Anyị bụ the original people enwe m nọlụ taa na-ata ncha ị na-aka Jizọs ndị igwe be anyị soro unu chọba Jizọs na their condition taa. Igwe na-eje ụka, igwe hapụrụ omenala ya jebe ụka, olu ebe ọsọ sọskraịbụ otu igwe ọzọ esi na nke a bụ igwe gị ọbụrụ kpecha si n'afa Jizọs Kraịst n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ esi na ya bụ igwe si na nke a bụ igwe echi ọ dị ndị a ka ya afụ na ụnụ adịghị respect oke na-edu ndị a na-erespect na-edu ndị nwaanyị enye respect. Igwe niile onwe nke deserve honor, onwe nke deserve respect. Ekwesịrị na ndị a nwụọ echefuo ha from wipe all their names from annals of history. Ha bụ disgrace. Ịkpọrọ onwe gị igwe na-ekpe n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ ka bụ igwe. Disgrace of igwe. Dalụ a hallowed seat. Mee ya ọ bụrụ ife karịkachị ụmụazị wee agba bọọlụ. Ụmụnne m n'ime Chineke a sị m ọ na-abago karịa mmụọ agochie ya ntị ebe a ka a ga-eweta ya n'isi njedebe ka ọ maalụ na anyị mma ife anyị nwere mmadụ ama na anyị ya anyị si o na-enene ka efu nke ndị Igbo ọ dịrị anyị mma na Eke, ọ dịrị anyị n'Orie, ọ dịrị anyị na Afọ, ọ dịrị anyị na Nkwọ, afịa na-anọ ụbọchị na-anọ efu na o zuru oke. Ebe afa Nna na Nwa na Mmụọ Nsọ o zuru oke, ihe zuru ezu, ihe niile boroboro ọhịa na-achụgharị ịfụrụ na nke a zuru oke. Orie, Afọ, Nkwọ, Eke original, nke ha na fake, all fake. Afa Nna na Nwa na Mmụọ Nsọ tinye elu eju na-akparị ndị nne, na-akparị ndị ụmụ nwaanyị no regard for nne ndị kpọbatara anyị n'ụwa afọ mụrụ ọmụmụ ka e disregard debe n'ụsọ ya mechie ọnụ ndị gathering of ndị a. Mana anyị ma nọ nne agasịa nna ọ bụrụ nne anyị ejiri ofe egwu ndị nna anyị fa mee ka anyị malụ na efu nwaanyị a ejikwa enyi agba bọọlụ ya ka eji wee nwa m echezọkwa na nne mụlụ gị, echezọkwa na nne mụlụ gị afụfụ ọ talụ na mgbe nwata gị ịma na o riri ọma na ọ ṅụrụ n'elu echiche ka nne gị larụrụ ụlọ. Echezọkwa na nne mụlụ gị, nwa m echezọkwa na nne mụlụ gị, echezọkwa na nne mụlụ gị afụfụ ọ talụ na mgbe nwata gị ịma na o riri ọma na ọ ṅụrụ n'elu echiche ka nne gị larụrụ ụlọ. Echezọkwa na nne mụlụ gị. Anyị adịghị echezọkwa fan ya papa anọghị nne kwechiri n'obi
nọchie di ya. Nwanne m ka ọ dịrị na mma. Aka niile wetara wee nye nwaanyị ọ ga-adịrị gị na mma. Nwa ndị na-ewetara asị m na ọ ga-adịrị gị na mma, ama na ọ bụrụ na ọ dị na ị ga-etinye. Ụfọdụ na-etinyebu, ọ bụrụ iwu bụ na ọta ka ọ ga-etinye wee maa na ọ na-etinye ihe niile na-abịa n'owu Igbo na akọntributu mgbe ọbụla akpọrọ okwu asị m na ọ ga-adịrị unu na mma. Ndị ọbụla unu tinyere aka bụ ife ọma ebe unu si akụkọta ife unu na-eri, ma ndị na-alụ ọrụ ma ndị na-amazụ afịa, ife ọbụla onye na-eme ya na-agazili ya ọgazi ka a were dị n'ụzọ ije anyị ọcha ife ga-adị n'ụzọ anyị, ife nwee ọchịchị niile apụọ, ọchịchị enweghị ego, ọchịchị nyanya, ọchịchị agụụ, ọchịchị ụbịam, ife ndị na-esi ebe anyị n'ọgba ọsọ ka ife nwee na ndụ anyị. Otu a ka ọ ga-adị ife anyị na-eme ga na-aga. Ụkwụ ọjọọ amakpọ anyị, ụkwụ anyị ga na-ebuga anyị ebe ndụ dị, ebe kọnekshọns dị, ebe ọganiru dị, ife akụ ife enwe ọganiru ka ọ dị n'ụzọ anyị. Ohu mmụọ na nnụ mmụọ nọ n'ala Igbo nnụrụ onu anyị, ndị ichie ndị na-ekwu ọnụ anyị na be mmụọ, anyị na-aza afọ na be mmadụ. Unu bụ anyị ụzọ gba ọsọ a, unu hibere obi anyị nọ n'elu ya taa. Unu ama ekwe ka ohie mmiri, unu ama ekwe ka ife ọjọọ mee anyị. Anyị nwa bụ anya unu ji afụ ụzọ na mmadụ, unu bụ anya anyị ji afụ ụzọ na mmụọ. Na-agbara anyị ọgụ na mmụọ. Ikpe ọjọọ niile a na-ekpe anyị na mmụọ kpeghasịa anya, okwu ọjọọ niile kwuru na mmụọ kwughasịa anya. Ndị niile na-ejere anyị ije ọjọọ a ga-adacha ngwụrọ one by one. Anya anyị a ka anyị ga-ejefu ha na-enwe problem one by one. Ọ ga-adịkwa otu a, onwe mmụọ ga-agbaghị ya, ma amụsụ dị n'Igbo ma nke dị n'olu ha ya emenwu ya, ha ya agbagha m okwu ọfụ anyị gwara otu a ka ọ ga-adị. Ọ ga-emezu na Eke, mee n'Orie, mee na Afọ, mee na Nkwọ, n'afịa naanị ụbọchị naanị Igbo ji egwu. Ọ bụkwago etu a nsi ga ọfụ a, nekwa mụ na Chukwu, nekwa mụ na anyị na-ewe eze ụmụ iyo. Ọ dịgo ka ọ ga-adị. Anyị nwekwa nke anyị na-atacha ihe ya ya na nwechalụ nwanne m na red level. Uriom a na-awọ nne ya okwu ya na nwechalụ nwanne m Silebarịja onye mmụọ kwa nke a tim bitter lemon tea zọcheta mmanya. Ụfọdụ echefugo mmanya nwanne m echeta mmanya ka chetara ya. Ndị nọ Naịjirịa ọhụrụ ka m na-ajụ, ndị na-awe ịka cheta mmanya ihe echefugo m wee cheta ekwuzi ya. Ichetara ya tim mana mmanya aka dị, ọ dịkwa ya Punch pen bitter lemon amadụ na mmanya dị. Ọ nta ka m fụkwara ya adị m echetezi ya. Dị ka o nwere mmanya a na-akpọ tandi kwarana, echetezi ya. Ọsụkwụ ị na-echeta tim na crest otego even you abụrakwata years dị ya red level onwekwuo na years ka bụrụ whisky, scotch whisky. Nna m ịda ala mmanya, ị na-eyikwe m pastọ ebu pastọ ị na-adịbakwa n'ọka ọbụ evangelist pastọ iri dị ya ke chọọchị freelancer. Meanwhile, evangelist is a permanent church. Yeah. No permanent church. No, any place is good direct again. It's for inward church. Permanent church. Evangelist. Evangelist. Okay. Yeah, no. That's your na na-agba ndị a na-agwọ ọgwụ ekechikọ ụmụ mmadụ ha emezina ya. Na na-etinye ọnụ wee wee dị ya. Ndị mmadụ ga-ayọ obi ya ịma ihe na-eme ndị mmadụ ha na-eji eti aka n'ihe ọjọọ nke ọtụtụ ajọka nweghị ekpefuru devil something ọbịa ụtọ n'ọrụ onwe ya pụta aka ya ahụ mana imireti iji eje chọrọ ya ọ pụtazie n'ime gị ya ọbụrụ na-akpara ngwa ọrụ
But this in Ethiopia, therefore that they will something stronger than him. You will walk away. Because the devil, if you can remember, is also a policy. One of the beautiful angels so far during the time of Christ. But not the greediness, but the Christ is using the wisdom of creation. So without that, take your man, don't talk what I got mother. They say you are with your problem. You be what I got mother. But you can be one can the China woman. You go about the Omaka. I give you never away. One of Car, a man, and Jamie and said, you could have no be a king ways in the other. Just on one will yeah, what did I ask that they would enjoy the somebody would also stimulating God. Because if you get the right of the sense, working one and again, one year. But then, no, one is only for sale. It's an annual way we buy, like it said. It's a long one, it's an annual one. Not that I like you. The better about the same thing, and which is not good. You know, do what God is saying. In the head, this is a joke, and a husband one and now. Then whatever you want to look at, for example, the father of that particular area. The black hell of one, as you have now. How can you want to get spaces in his own way to know where you're of course. So you can have a column man in each go and send the university. Because I have seen many people who do not like this. How come you does also? Yes. So any level of education, if you only look off one, when you but I the mother boy, they have to go to it. They are doing well today. But to do this because they are not going to be our blessing. All the essence. No one knows such goes in Candy. Mana one and no one. Here in Mbata Nigeria. And our community leader on Ani Gamanambia, Macarayam Bisa, no Mejapan Bisa, and Agaman on Abia Square, Bahia, and Anna knew. Here in behind them, a change, all many guests stand about get away, you went up Tano and Bisa, will be a jog going. Makanega Bako, Egoni, Chutagonandoga. Those who are here, you are voice. I know what guarantee, and not one. You will give me that this year. Oh, but I always can remember you. Oh, when I want to look at that. After all, no matter. Unless you never forget the other, never to over on what about I say. My brother, which is impossible. They have you say, almost out of my, you might tell me one more. Okay, before they need to move, I left for the body like this. And I saw it then. Oh, no, I don't see I'm more you to have some while before the year. You never get about my big brother. Man, oh, man, I need it. Oh, man, get away, get it. Get away, you know, you want to be him. On one of female. They got me. We do it. At least, but I'm going to buy my body. He's just going to money, don't you see it? That's only for somebody that has the spiritual eyes. This is the prevention of people. I don't want to be another. I will not have to say no baraka. No one did not around the time when I get out this is now. Who will think there was a comment concerning it? I am not against what I say. So many people from morning to the night, Hannah and no worker. I don't like honey. They hate their fellow human being, like seeing no way back from Keta. They were love. Hey, now, in one of the pattern these families in Ethiopia today, someone that's supposed to be a professor is inside that family. My name is
TCM that Gary to see Gary to saw for her. Brazil but I from most times, they call a devil. Evil. Evil, no. Money. You can family will embrace. Every family will have foundation. Foundation I build by. Now family. If you get me as a human being, try I can one foundation I build in this family. The Jews and none can do have. It was fabric for you. It's a kid. It just says, if you get message, can if I get messina solution can I choose na makaba go be solution I was na if you get menka no more one yan na family owner mgbe one no we alusi obubata dia and then alusi na nyezi nsogbu and no kwa no one ada won na family at some time ago no be adere am mana o we esi ebe a jezu ori mgbe one no go bata alusi ihe ndị a niile bụ that na ịnwa ahụ a neglect ya unu ga-anọkwa na condition ahụ. So ife unu ga-emezi bụ na akpọ onwe unu meeting ewee bido na the whole problem na solve ya one after the other. Alụsị ahụ ebutere ebute ife a ga-eme bụ akpọ family ahụ ebe ahụ nwaanyị azị na anyị gbapụtara ife dị ona n'afa biko na anyị chọrọ ka anyị gbochi ya takwala na alụsị ahụ na onwe onye na-enye ya anya anyị asị unu fine a na-eji chọba ekurie a na-eji ọmụ kpọta dibia eje ebe a jụrụkwa dị alụsị ori ọkụkọ ma ihe ọ na-eri ewere ya ebu na ya ebe osi ụna adị free one part etu aka esisi ọbụcha ya ife abata mana ikunye ejebe n'ụlọ ụka bụ ofu pastọ ewee bịa wee dịrị ahịhịa niile dị na family tagbusicha ya si na na-eme family liberation na command you onye a na-arụ ọrụ ihe ndị prọfet mere anyị Igbo The whole alphabet of from them to them, we tell the women of church. Come on, dear, prophet, see our prophet, man of God, or simple came up with all Nasama. Chorifia say yes, or simple number by na Uzos of bridges. Very back on after themselves. That day, last week, I was at church, I was at church. That told one man I hate to not say, I'll tell you that if you prophet, I said, I'm sorry, tell you if you prophets. Like I'm a cat, they will give you. I get back at They will tell you, so one of them, so I should say, a cat, what tell you if of God, cat, they got back at no, I don't want to get the one was a cat, they go there, cat, they pass about some 2,000. Everybody know the church. Oh, well, 2,000 naira cat. 2,000 naira, 8 Alpha. We say Alpha no numbers. Alpha can be as a son who can go or some who are oh, come on, I ask in Abu Dhabi. Yes, or Tom Ryan also. But I am a Panea, Dibia Kena. 2,000 naira. Malumuna in a Joka. Where's the game of Panya, Kamalabano? When you put it to Sugar, you want to Jabetia. Now watch a walker. They can't cut the cab now. The problem I can't. Tiana Nani came on. One the move. I want. But I kiss a dog. But I kiss a dog. You can make it sure I need a dog and all that. You when you comfortable. Linden and nine line. Even when I capitalize, can you guys say? No more may find it to which we are not. You got to go. I near a free fire. Whoever will eat you for poor. You got to go. If you wait, you couldn't even know it. You can look at you saying a listen and you have one money. You got to go. Now that is one money. Because you have a book production and growth. You got to go. So I know why you go. In the money, I need that fun. If you for Baja, Aja careful, and a more a produce. We do a simple time. I is now for that. After Mulan,
bụ ya bụ afọ ịghọta ya bụ afọ ahụ mụrụ anyị bụ nwaanyị bụ anyị ya kpatara mgbe ụfọdụ some people adịghị ekwe ihe ọbụla ị ga-emegide ka nwaanyị bịara gị anya mmiri ọ dịrọ mma asị gị na nwaanyị nwa ahụ agbala ọtọ wee mee nke a na ọ ga-eme maka na nwaanyị ahụ efuru alụsị ọchịkelụlụ bụ ife nke ị na-afụ anya nwaanyị bụ anị so ihe ọbụla ị megidere anyị ya ewe wesara gị iwe chaba gị ọkụ iwe serious problem mana ada akụzi ụdị efe a n'ụlọ ụka ọ ife anyị ji wee dị ka anyị dị against them kụzielu ndị mmadụ dị fundamentals so that na mmadụ agha maka na anyị ezozo ọkpa na anyị na-eneghị anya ihe niile ị nọ ọ na-afụ ọsọkwa ihe enughị ya na o siri okpuru na-eneghị anya so ị pụghị ịgbanarị ya ihe ezonarị nwunye abụmọ ịpụtazie asịgo ndị amara Chukwu na ba na-efe anyị na-efe mmiri na-efe nka mmiri anyị na-efe bụ na anyị na-reference ya mmiri bụ mmụọ without water ịma adị ndụ arụghị a niile is made up of mmiri ọ ga-eme so ọ bụrụ na mgbada mmiri kịta iji against me John the Baptist nọ na mmiri already Jizọs jekwa na mmiri na-akwụgharị na mmiri ụgbọ na-eje ozi ọma na mmiri Peter na mmiri ka o nweta ihe niile ka ezi ka ntị jee mmiri nke ma bụ problem so ọ ya ka o dị ka asị na anyị dị against the church ndị nna anyị fabidoro enwere the major thing fa nwa ada achọ ka e kwuo da major thing ka i wee wee liberation ọ ya ka o jiri ka dị against them because I keep on telling people, even sometimes I remember they have a very man here. Women are before I am. Yes, now. And women are doing more than that. Yes. I'm going to live forever. And he take a more in the outside and all these things sitting in the Bible, this electronics, we are built by our own spirits. Now they are not returning those things back. Because some of them now, they just they don't know how to handle it. Yes, they are returning the thing gradually back to the owners. When I was here, I was here, can if I get here, oh, yeah, we are in a preach ever. Can we change? Yes. Upon I wear powers, Kaira proceeded the power abuse. Then no one will Igwe, non a seat of power. Question never advocate for the Gordon Mana community. Kunizrikita na abakuje governor na actually about your community. Governor never politics. Governor kita ajuba. How many boys came in a community in Adino? Ebu n'ọlụ, ebu na gbuo yaga n'ọlụ, mana ndị Igwe niile anọsi ya na-egbu. They never came out one day. Bubuta ọfọ. Kwuo okwu kwubi okwu na ha chọzi ọnwụ a. Ndị ebube agwa ha not again. Ekwu okwu arọpụta youth na that communities. Ndị ga na-afụ about affairs the community. Mana ha na-anọ ndị ebube agwa bịa na-ekwu. The same governor n'ebe a ka ị bịa na-ara ụtụrụ. Ka ndị mmadụ tụnyere akwụkwọ wee kwuo okwu wee sị na onye na-atụ ya ọrịa akwụkwọ na anyị anụnwa ya agba ya disa mee ya nka enweghị igwe m na-ekwukwu again igwe ihe niile anyị kwuru I return it back to you. You will never escape that thing ikwu. It will come back to you. Ego ka enyere gị rie wee na-akọ rubbish. Site na mmehie ndị nne na nna. Ejiri otu mmụọ ahụ enwere m ụmụ nna Chineke bido mmehie nke mmụọ megere were eleta m na ndụ hapụ ụmụntakịrị na-enweghị ha. Ọ dịgo ihe o ji wee dị ona abụ ihe o ji dị ona na a na-eji ajọ omume nna neta ụmụ ya netakwa ụmụ neta ụmụ. Ndị sọpọtụrụ ịfụrụ na chita ka ị na-ekwulitin maka na ihe eji ya neta ya bụ datina ajọ omume ọ nna gị ụbọ gị nwa afọ nwa echeta nna. So ngị na nwa ga-anwe ihe dị iche ngị na nwa ga nwere ihe dị iche the same DNA. So that cause ga-adị mana nwa gị ọbụla nechara anya wee sị na ihe a nna ya mere na nna ya metara ya na ya sọpọtụrụ ya kwuo okwu bi okwu si anị wee elu n'aka adịkwa ya nwa abụrọ gị isi okwu onye kpatara na onwe famili ga-abịa efu na onwe onye na-emebe ndị ọzọ a na-emebe onye a dịrị onwe iche kwubie kewala onwe ya ọ bụzikwe na ụlọ laikiri ya ya dịrị ụnụ. O nwere alụsị dị gị ji a na-akpọ ogwugwu akpụ
ọ bụrụ na abịa weta notice na bụ unu na o nwere onye mere ife ọjọọ na-ewetara complain n'okwukwe akpụ so na si gwa onye a ya dị ya which means na onye adị ọ ya kpọrọ ụmụnne ya ma ụmụnne ya wee dị onye wee sị na ya ma abịa ha na-ezi ozi ya 3 times anoge a na-ekwu ebe a is expected na okenye n'ebe a ga-asị abịa nwa jee ebe nje za n'ọnụ ejekwala je kotere anyị arụsị ikotekwu ya n'isi na nwata kote ọgba anya ịmara na ndị bụ okenye agbụrụ gị isi ogbo na afọ ekwuru na ya na-egbu okenye mana ekwuo ma anụ so anụsị abịa kịta ihe ọ na-eme ebe ọbịa ọchọ onye ji ego na famili ya ogbuo the person maka na iji ego niile a mana o nwere ihe ikwu so onye ejigbu ugbu ka ọ pee na odi famili ọ na-egbu ndị ji ego ogbubezie maka na mgbe e wetara notice na o kwesịrị ikwu okwu mụ na-ekwu okwu mana ị kwesịrị ime ebe nna aka m abịakwana ife a malụkwa ka isiri ga elu rituo ịma na ịgbara gị isi igbo niile ekwu ife igbo anyị mere anyị bụ ofu anụ ofu eriri a ọ bụrụ na one day na ọ dị possible ọ bụrụ na ọ dị possible onye ọbụla na-abịa nne na iru ebe nne usoro nne gị na-abịa efu na emesịa final anyị ga-anakpube one man ka m na-agba gị ị ga-emesịa cheke oge ị na-etokwu nne ji ukwu nne unu iru okwe na-afụkwa ndị ọzọ si agba mgba mere mgbanwe dị anyị mgbe life na-asụ ụsọ emesibe niile a na kọmpand unu ije na next kọmpand fụkwa ndị ụmụ nwa dị ya n'ebe ahụ etu a ka esi eme ya isizi ndị a jebekwa ikwu nnefe enwekwara ike efukwa na ụlọ ya ndịkwa ọpụ na-akụ ebe a one day ọ na-ejekọ igbo bụ ofu so anyị nwe ofu omenala ọ ya kpatara na ụdị ife adị anyị na-eti ichi ya sụsọ ndị n'obodo oyibo dịka ndị biligo n'ụlọ ọfanwa bụ ndị na-ege ntị mana ndị nwa nọ na be anyị ebe a ị na-ekuzi ife eziokwu fa na-alara ụlọ too much fa jezie fụ asị a ndị ọcha si fa afụgo dị asị na problem bụzi ebe ụmụnne anyị ka ihe uzuzie pawa anyị ọfụma enye emeghị ka iji welu powerless PG transform the community ibulu igwe welu power of igwe mee ka ihe dị mmadụ ịbụ lawyer mana onye bụ ụnụ wetara gị kesi ibunye price maka gịnị ihe a kpepụta nwanne gị ikpe egesi nwanne gị maka na onye agha ego nwaanyị anụnwa na maka na ị na-achụgharị ya ọ na program na eside ị na-achụgharị the woman ọkwa ka idini ya ka iji wee je kpegide ikpe ikpeazụ ya ka di ya ji nwụọ pụta na-agba ndị mmadụ n'ọya mere n'ọya bụ di arụrụ ana dị na ndị Igbo dị too much mana ihe kpatara ya bụ na anyị gbakọtara omenala anyị azụ ọ bụrụ na ọfọ anyị na-ebupụta ọfọ a nwoke bịa bibasa ọfọ a ka efere aka niile agbapụsị ya ka nche ji gbara ọsọ gbabasịa n'ime ụlọ ụka maka asị ya kọm azụta Jizọs na ya bịara maka ndị ezigbo mmadụ maka ndị mmehie ụlọ ụka abụrụzie ebe a na-adọmpụ alụ onye na-egbu mmadụ abịa enye oriri ọṅụṅụ onye ji eji na nwunye mmadụ bịa enye oriri ọṅụṅụ arụrụ na niile dị iche iche ha bịa kọmuniọn bute ọfọ kịta ha gba ọsọ onwe pastọ ga-ekweje pastọ a ga-enye oriri asị edekwa ya na kọngreji ya ụmụ nwaanyị ọ na-egbubara di ya ebe aka na bụ nwunye mmadụ DPO headquarter Cameroon Barakaba some years ago. Ọ bụ ebe wetere ya aka ihe ya abụọ na anyị ya wetere ya aka na ya alụ agụ asam na asị na gọọmenti iyi gafe ya DPO ya ka ori ịlụta ọnụ ebe a ka ọ nọ ọdị na alụmọdị ara bụ nwụọ yes na alụmọdị a nwụọ the DPO chọrọ ka ya tazi nke ikpeazụ ọ mana ọ ya bụ nwoke a na-arụ nwaanyị mere datile ọ dị mma maka ọ bụrụ na nwoke a nwụrọ ịgbado rejista go nwaanyị anụsịkwa ya dị nwoke anyị na-atị which ọ dị common n'ala Igbo na many women nọ na be di ya ka na-atakwa ndị fancha yiri before wepụzi aka fa chọrọ
ana ụmụ nwoke anyị bụ evo ụmụ nwoke anyị bụ evo a na-etempt nwaanyị a steeti were ego na-etempt ya na-agba ya trejọ nwaanyị nwoke ibego nụrụ debe n'ụlọ alụ dị n'ala Igbo a ọ ga-akwụsịcha we go stop one day mana anyị ga-agba n'ime ọnụ n'ala Igbo igwe niile a na-ekwugheri ya na ara atụrụ ohu Uzodimma ebe ka agbadebe mbọ relizi Nnamdi Kanu ọ na-ebugo ọfọ jee ije n'isi Nnamdi Kanu maka mụnwa na ebe a sef ejego m ije ejere m ije ụwa niile efụrụ ya ana m ejekwa ọzọ I don't owe anybody any apology aga m ejekwa ọzọ mma na-edekwa petition na be mmụọ ka aka ji ara anya ego na-ebe ewu mma kpụrụkwa ewu jee nye ha ewu ha rie ọbara maka ndụ ya dị agụgụ ege mma eje ndị alụ dị n'ala Igbo ka nkụ ndị anyị na-eme expect ka ha welu their position. O nwere onwe ebe anyị na-akpọ Okwuluọra n'Enugu. Okwuluọra ahụ ịfụ the guy onye ahụ ata n'afụfụ maka ụmụ mmadụ. Etu esi celebrate Jizọs ka ekwesị isi na-celebrate ya. Onye azọ na ndụ ụmụ Igbo ndị ọzọgolo ndụ chọrọ ịnwụ ahụ nata ahụhụ ndị ụmụazị be anyị na kidney a na-ese ndị mmadụ India steeti a na-eme ọpụreshọn na-akpọbata na-eme ọpụreshọn na-akpọbata ọ na-ewu iwu ama mmadụ na-enwụnarịgoro ya so far. Matias Eza na-eme nke ya side nke you know these are the people ekwesịrị ide celebrate. Afụba na Igwe nọkọtara zie si kpọọrọ ya Okwuluọra si kpọọrọ ya Matias kpọọ n'owu Igbo kpọọ onye dị ona anyị chọrọ ịfụta ife na-eme na ọdịmma jisi na ike encourage ndị a nọ ndị Igbo na anyị na-azọ Igbo ndụ na-ekwu eziokwu dị na ndị Igbo na-eme ka ewepụta aka ọcha anyị ọdịbamenala anyị dedo na-etu a arụrụ ala ka a na-arụ ya na-arụ ugwu onwe gọvanọ nyere ha ego ndị politishan nyere ha ego ha pụtasịa mara na enwere ọfọ igwe arụrụ ala n'igwe niile ụnụ ya atacha ahụfụ mkpụrụ niile ụnụ na-akụ ụnụ ga-aghọchi ya one by one before ejichie ego Igwe kwesịrị ịma na mụnwa na-ekwu okwu a eburugo m ọfọ before a na-echighọ ezi Igwe onye sọrọ gị bụrụ ama ahụ ọ na-ede ije jụọ ka ị mara onye mbụ ọmụnwa bụ eze ụlas yes wepụ na aka na arụrụ ala maka ego ka ihe eji wee kwuo nọnsens nwekwa ka ọ dị ụmụ Igbo ebe a ka m na-eweta ya n'isi njedebe ya maara ụlọ mma anyị ga-afụzi anyị afụnụ nwezi anything chọrọ ka anyị kpaa iche comment box ka anyị discuss daalụ.